and the civilization. Ifela anaghị eme ụnụ nwawo ndụ dibia. Ụnụ na-apịta ọsị all those nonsense ụnụ na-apịta ọsị. Na-ebelieve ye all this nonsense. Mana ụnụ na-anya moto. Emukwa ndị ụnụ na-akọpị. Obodo nyara baskolo anyara baskolo igwu odika baskolo a na-arụ n'Aba. Hijack ka banyara baskolo. Were gaa n'ụzọ warawara. Ha na-ejicha ma obene eji agba anyị mmiri, obene eji agba anyị ngwọ, obene eji agba anyị nkwụ. Andeba na-anya nwa akpa. Anyara baskolo aha nyara nwa akpa. Odika baskolo Luwisco. Efugo na odi baskolo Luwisco ka ha na-anya. Na-ekwulobịa Luwisco na-ekwulobịa. Kedu ibe unu na-achụ? Ke ibe unu na Luwisco ekwulobịa. Ọ gara nọchi udo hụrụ eke ka o nwere mmụọ gara nọchi na-ekwulobịa. Ọkwa be ka ọ nọ na-eme ngwongwo na ngwongwo. Ọ dịsị ndụ dibia ọgbara ọfụ onye ọwụna wụtasịa na social media. Unu ọfụrụ Luwisco na social media mgbe Luwisco na-eme ihe dibia ya. Ọ ibe mgbe ọ na-emere ibe ngwongwo na ngwongwo. Unu eje na pitọkọ all those things. Pitọkọcha all those things. Unu alụọ mansion, biri na mansion. Ịmụkwa na ndụ dibia ahụ fa ji ute atawere ala ha. Unu na-eyuzu mattress bed today. Ndụ dibia na ọdụ ute fa ji ala ha. Ute akpara akpa. Because unu believe na civilization. Unu believe no otu ahụ ebe ahụ unu na-awụsa ọbara. No otu ahụ ka ọ dị. No otu ahụ na-awụ abekwa ha na-awụsa ọbara, wụsasị ọbara everywhere. Ana Igbo na-asọ ọbara. Onye nwe mere aji preserve ebe a na-egbu a special place a na-egbusa ọbara ahụ. Ka hapụ na-ewere ọbara wụsasị na ana Igbo niile. Ana ahụ na-asọ ọbara. Onye nwe mere aji ndị gbuo ahụ mechapụtara the place. So unu kwesịrị imezi special place ebe a na-egbu data awụsa ọbara ahụ. Onwughị na-evusasị ọbara, ọbara awụsasị everywhere, were ọbara akwụ aka. Unu amaghị ibe. And that na-akpa unu ma ndị dibia ma ndị enyi ha nwaanyị. Ụvụrụ ha na-anụzi ọkụ. Anụ ahụ na-agba neka. I remember the man kụziere m ihe. And the way go to the whole world of spirituality. They will tell you, especially in India, the Hindus. Ịchọ igbu anụ ị ga-egbu anụ ahụ with respect. Ị gaghị eke ka ọ dị anụ gbuo ya ka ọ gbaa neka. Otu a ka ọ dị ndị Muslim, the spiritualities. Ha chi igbu the alarm. A ga-egbu ya sam. Agaghị eme chikiri. No. A ga-ejos mee ya ofu. Ka ha feta ya anụ ahụ ọnwụ n'aka too much. And here will go even and go because they are taking your life to be able to sustain their own. Na ha na-ewere ka ha were sustain ka ha were rie because agụrụ dị n'ife isi ikede. Anaghị egbu ya just like that. Now the implication, the impact. Ipe dete na-akpa na ndị dibia Igbo niile, ndị eze nwaanyị Igbo, ndị a niile na-akpọ onwe ndị eze nwaanyị. Anụ ahụ unu gburu n'ike gbara neka unu taa anụ ahụ. Ọbanye unu n'ime. Ife onye na-eri ka ọ na-adị ka ya. And unu enweghị mmekwata na. And onye a na sọsọ ibe je mmekwata unu kekọ unu na nga wom. Ebe a ka unu ga-anọ nwetebe onwe unu because unu agaghị na-atakwa ọdị anụ ahụ na-agba neka. Ọ na-akpaizi unu ndị dibịa ala nwunye mmadụ. Ọ na-akpaizi unu nwawu ndị eze nwaanyị. Ịlala ọtụ enyi ha ahụ na-akpagharị because anya unu apụgo na mmụọ. Unu anaghị amazi ihe unu na-eme.
ewepụta ọfọ tibele ya ụnụ na ana ụnụ ga-anwụcha asịcha. Mana at the end of it ya ji asị gị o wee ma na ndị a na ha amaghị ibe. So why are you ịmacha na ha amaghị ibe were na-treat ha like that? Ọ ya ka eji gba ụnụ nkịtị because in times of ignorance mmụọ ji agba ụnụ nkịtị. Mana agwachazie gị agwa ịmara ife ahụ ga-amekwazie ya again ka efe otu mmụọ ahụ ga-esi ememina gị. And because of that, anyị apụtago ka anyị restore ya omenala na ọdịnala Igbo. Ya bụrụ na iwu dibịa isi adịghị gị mma ma ọ na iwu eze nwaanyị ịla onye a lose na-eme ibe yahoo in the name of na ị na-eme omenala. Ana Igbo ga-eposition gị ifele ga-eme gị. Ụmụ Igbo ga-amụ all this nonsense unu na-eme. Unu kwuo unu gwa mmadụ threaten ya mmadụ unu edu onye otu unu aga tiri onye ahụ nsi. Onye ahụ nwụzie unu asị no kpọrọ m jee park. Ihe niile awụ ife ha na-eme. Ewere banding wire akpụjuo n'ọnụ. A na-atapụta mmadụ ntụtụ. A na-ewepụta the banding wire. A na-ata mmadụ ya. A na-ewepụta the banding wire. Fake tezi unu na-eme. Igbos and the dibias and the civilization. Nekwa ibe jidere ndị dibia na-eme minafa. Nekwa ibe na-eme mina ndị dibia. Kamera. Ịmara ibe ahụ otu ihe were anya apụghị ụzọ ahụ inu na-eme mgbe dịrị gbuo. Bịa mee ya today. Ka e were kamera na-evidio gị ka igosi ndị ụwa nekwa ibe mara gị. Polisi ji akpụkọrọcha ụnụ. Because onye ahụ unu nyere ka o je nyeruo mmadụ nsi. Dọkịta oyibe ji achọpụta ibe onye ahụ riri. Ma ekwere mmadụ accident ọnụ nwa na cause all those things. Jide onye ahụ mere accident ya wele waya doe ya n'ọnụ amụ. Ọgwa gị dibịa doeri ya ga-ame ibe ahụ. So all those things ga-stop cha na ana Igbo. Mgbe civilization batara na ana Igbo. Omekwana onye je ekwetezi na ọwụ dibịa. Na-eso ọzọ ibe je ime onye ọwụ na-anọrọ ana. Maka ụkwụ na-eje warawara, anya na-eje warawara ji abụbazi ya. Ibe niile ahụ asịrị niile ahụ ụnụ nwawu ndụ dibịa na-akụ. Ekwukwe na-enwe ha ezigbo dibịa. Enwekwala ezigbo dibịa ma ibe ọ na-eme. Mana ọ bụrụ ọ dịsị ụmụ irihiri ụmụazị ọgbara ọfụ a, ndị enyi nwaanyị na ndị enyi nwoke. Ndụ aṅụ ha na biya taa ọjị ṅụrụ mmanya. Ala ọtọ ma ọ nwunye mmadụ ma ọ enyi nwaanyị mmadụ. A na-akụ asịrị. Nekwa ibe ji ejirecha ụnụ, nekwa eji achụbacha ụnụ ọhịa. Nekwa eji achụbacha ụnụ bụ ụnụ. Kamera. Ọ ga na-evu onye ukwu na-evu onye nta. Ụnụ nwa na-enweghị ibe ụnụ na-alụ. Enye ụnụ nsi ụnụ eje nyeluwe. Nekwa ibe ji ejirecha ụnụ. Ihe a ga-ejirecha ụnụ. Nekwe problem ụnụ nwawu ndị dibịa nwere. Igbo dibias and the civilization. Nekwe problem ụnụ. Kamera. A ga-ama ntụ ya everywhere. CCTV everywhere. Ọ ga-ejidecha ụnụ. It is time. It will only take 5 years. From now till 5 years. Aka awụọ. Alụlụ ana niile a ụnụ na-alụ. Especially ndị niile n'obodo oyibo ụnụ kwere n'ọkụ. Paje na-agbọrọ ụnụ ego ụnụ ewere ego a na-emere ibe dị ụnụ mma n'ụnụ. And ọzọ dị ka ibe ya. Ọ bụrụ na ị n'obodo oyibo kịta. Mara na ndị Afrịka nwere their own things ba na-eme. Ba nwere African time. Ejekwa na waste your time with the people nwere African time. You waste your time, you will come and tell me traditional work dị ikwukwere ibe ekwu. Ọ mụnwa na-ekwu ya. Enwere African time. Ba anaghị eme ibe ikwuru. Ka gosi na Ishi adịkwa ba mma. Ịgwa mmadụ na-abịa chere gị na ebe dị otu a 1 hour in 1 o'clock. Irute ebe a 1 o'clock ị gaghị afụ onye ahụ. Ọbịa ọkọlọ ga-akọ so ihe ahụ ife na-eme ha ma ndị dibịa ha ma ndị eze nwaanyị ha ma ndị okwu na ụka ha ma ndị ọwụna ife ha na-eme ebe ahụ. So don't waste your time there na ọ bụrụ na ị na ebe ahụ. Ọ bụrụ na ị na America. Ọ bụrụ na ị na anywhere. Ị ga-ekwetere m nke a na ndị be anyị na-eme ihe with their own time.
Veje ha balaguru. When he came here, the pardon punctual. Pardon like that. So don't be in argument with the onye nwere ike gara nwere ike ka agba 1 o'clock 2 o'clock ọ bịabedo ha ebe ahụ 3 o'clock ọ bịabedo 3 o'clock ọ bịabedo ha ebe ahụ. You claim to be a dibia, so why are you talking down on them? You believe you don't have power. I make a bonna. Omohogan jigwaga na awum dibia. And ogozre na mwakuhi even also nanda na kete kumaka nda African time ndo volo vanete ndo na wajoka ajose etejite kuo kayo vive. Na ibe na ekwu okwu ibe m na-eme. Omohogan jigwaga na awum dibia. And ije ha ya no nu na awum dibia. So ogozre na ewuri so that this African time nda amachasihi ivike. Oke nwoke ka ọmaka mere gị. Enwere ụmụ anụ ọbịa na-abịa ebe a na because I want the African time. Enwere ike anọ akpụrụ anọ o nwekwara ike nwere appointment da with mmadụ ma o nwere ebe a na-eche ya oji abịa mee ihe. Ọ nara ebe a ogbucha oge gecha traditional work dị o nwere ike mgbanyụ ọbịa ka gbafu. Oru ebe ahụ achụọ ya n'ọrụ. N'ihu na anya do Africa. African time. Ndị amaghị ibe. Ijezi ebe ozi. Ebe ka ogbo nna o cheka kpọm. No cheka. Chukwu emerie esomchi. Emmanuel to Chukwu. Ndị Africa na-eme abụrụ African time. These people, these people, African time. I nwere ike gana ya ka agba 11 o'clock. Esi ya nwoke na ọ gafekwa 11 o'clock na ife aha gafego okwere sogo na short na ọ ga na short ojede ha aka 11 na ọ na ebe ahụ gana ya aka okwe oru echi nọ ebe ahụ. Ị na-eche ya 11 aka ị na-asị ka ekwere onye wee mere ife a. Hejidego economy ha wona na gwuo because ba agba mbọ mgbe ibe ha ji agba mbọ. Ịbịa na Europe anyị na ịbịa na Europe anyị ife na most of people na alụ night duty. Ị gada ha afụ ndị na alụ night duty nweghị ike ịfụ ha otu anyị si afụ na social media because by this time ha ka ji ala ha ụla because abalị ka ha ji alụ ọrụ. Mana mụnwa ana m epiofuta mgbe m kwesịrị iji na ala ha ụla ma mgbe m kwesịrị iji na-eri nne. Ma abịa m ihe a were ya na-ezi unu ozi because ụrụ na ala ha ụla too much. Ụrụ na ala ha bụ ụlọ oke African time. Ị nweghị ike gị na mmadụ kwuo ebe ị nweghị ike ime ibe onye ahụ kwuru. Eme gị chọwa iblame onye ahụ. Onye ka ị na-ege mgbe ị kpọrọ onye na-alahụ ụla na onye na-alahụ ụla na onye na-alahụ ụla ka abịa kpee ikpe onye anaghị alahụ ụla. Ịma na ọ gaghị awọk na ịgbatakwa ndị na-alahụ ụla ịgbata ndị anaghị alahụ ụla atụọ dị logic because mgbe ndị na-alahụ ụla too much na-eme African time ka azụ gị come home and do dibia nna ka m blọkụ anụ ọhịa na-eme ọ na-emere come home and do dibia na-agwa ya na ewughị dibia ọsọ gị come home and do dibia. Enwere ndị amachasịghị ibe ike ndị African time. Enwere ibe nwere ike atụrụ kaba mma atụrụ ka ndị a mma and ebe na ndị ahụ atụrụ ka mma nwanne blọkụ ma ọ wee chụpụba because onweghị ibe ije emecha cannot work. Ama British lụrụ be anyị short were ndị nwere ụvụrụ atụrụ na ụvụrụ eke na ụvụrụ ngwere na ụvụrụ ọchịcha na ụvụrụ ibe a meve mmadụ ọka akpọrọ mmadụ in the time of creation ọsụbịa dị ka anyị kee ndị mmadụ na oyiyi anyị. Mana okwu ka enyebe amamihe akwụghị ka enyebe amamihe anyị ekele ndị mmadụ na oyiyi nke okele mmadụ na oyiyi nke ya. Mana o kwesịghị enyebe amamihe na oyiyi nke ya. O nwere ndị o nyere amamihe ngwere nwee ndị o nyere amamihe ọkụkọ nwee ndị o nyere amamihe eke na amamihe wedị n'ụdị n'ụdị. So nke a blọkụrụ na so Emeka Ogbonna ka kpakefu ya hie
because onwe ibe nwere ike imecha aba ndị Africa wee chejie the same thing ka ha na-emene. You can't change them. Oh, ya mere Nnamdi Kanu ji necha anya sị na these people na think below anụmanụ. Ọ nawa asị. Ọ sịgo na ikwu okwu ọfụma, ọsa aga okwu ọfụma, ikwukwere ka onye iberibe, ọsa aga ya ka onye iberibe. Because before you know it, ifu na enwetakwara ndụ mmatụ nwa obere ife, na enwere ndụ mere ife a. Eziokwu sọsọ ekene gịnị ka ị kwuru na nke izi. Greeting tradis. The traditional okay to God who made me and you. Omaka mere gị. Nwanne mmadụ daalụ ahụrụ gị. Anụrụ gị na-ekwu na ntị echi. Sometimes I don't know. I ka eji awa egwu onye Africa choose what date, time and the venue na agba because ụfọdụ ya enweghị ike ịlụ nwa ọrụ dị ya. Ụfọdụ pa na-ate nke ka anụmanụ. No matter how you try to bring yourself down to teach these people to the level of how they make understand. At the end of it, it's also if onye nwere ike ime nwanna na edu ka onye ala. Ma ogo na taka akpọrọ gị je ebe a na-agwọ ndị ala. Mana ogo ị na-ene onye na-agwa gị ibe. Onweghị ike make up with the time. Onweghị ibe gwara ya mee ọ ga-eme exactly otu isiri kwuo ibe ahụ. Ibebe anyị na, for example, that is why it is a zoo. Okay? Ibebe anyị kita, for example, anaghị akpọzi ndị be anyị contractor. Anaghị akpọzi ndị be anyị ka ha bịa lụọ ụlọ. Ibe anaghị akpọ ndị a na-akpọ ka ha bịazi lụọ ụlọ ndị Togo. Anaghị akpọzi ndị be anyị ka ha bịa gwuo lọgụ toilet ma ọ tank. Ndị a na-akpọ ka ha gwuo ibe ndị Hausa ma ndị Togo. Onye na-emu Igbo na-egefe omeghe onye ike ọlụdụ. A na-akpọ onye be anyị ka ọlụ ọlọgụ mekanik nwanne ọtọsa njin moto go kwasasị ya ibe dị ya fiksi ka ọlọgụ moto njin. Kpọkọde onye be anyị nye onye be anyị ọlụ. Nwanne ọ nakọlọgụ o were dị ego rie ka ọlọgụ story. So ka ọlọgụ nke izi ka ọlọgụ nke egbuo. Anaghị anya anaghị efichọ ha na anything. Ha na-eme anaghị eme dibia. Onye gbarikpọ ego abịa ya gbarikpọ rie gbuo trust omegizi gbuo trust from people. Ọsọ ga ọ na-eme dibia, ọ na-eme eze nwaanyị. Onye gbakọta akwụna ike akwụna gwụ ya. Ọsọ ga ọ na-eme eze nwaanyị. Atụbata ya ọ na-eme eze nwaanyị. Lala ubi, lala ururu, lala ahụrụ, lala gono, lala pam na ala guo. Nonsense. Unu enweghị ike itete n'ụla. Unu enweghị ike imewe ibe ka ụvụrụ ụnụ lụwa ọrụ. Ụnụ na-ata anụ. Egbuo anụ ndị dibịa gbuo anụ gbara nịkanịka anụ agbara ọgwụ enye ụnụ na-ata. Egbuo anụ enye bebe ata. Anụ agaghị eme ka brain gị na-arụ ọrụ. Ibe na-eme ka brain na-function owu mkpụrụ osisi, fruits, ụmụ nut, ma cashew nut, ma groundnut, ma ụmụ mkpụrụ ibe aha, ma ụkwagasị ma ọ ya na-eme ụvụrụ a na-arụ ọrụ, ma akụ oyibo ma ụmụ ọ ya na-asacha ụvụrụ. Ya na-eme ụvụrụ ọrụwa ọrụ ọwụ ha anụ. Ịta ibe onye na-eri ka ọ na-adụ ka ibe na-eme ụvụrụ ọrụ mkpụrụ ụmụ nuts and the fruits. Ụhụ anụ ibe onye na-eri ka ọ ị na-ata atụrụ, ị na-ata nke ka atụrụ, ị na-ata mkpi, ị na-ata nke ka mkpi, ị na-ata nnama, ị na-ata nke ka nnama. Ibe onye na-eri ka ọ na-adụ ka ya. Na ibe nyere ụnụ geshe ntị nna ụnụ bụ atakwa ha anụ a nnukwu. Ibe arịrịwu mgbọrọgwụ, ife arịrịwu ihe akọpụta. Ndị onye nwe mere ha ji nwe oke amamife. Ọwụ ha ịta anụ ahụ unu jidere anụ ba slọta na-atazi anụ ba na-ata nkizi ka anụ ahụ. Ụmụ anụ ahụ nwere obere uche pelebe. Adịdị mmụọ na-eri those things uche pele ụnụ. Nwoke ụnụ na-achọ ịkọmpe ime ugboro onye na-ata anụ n'ọnwa. Mkpụrụ osisi juru be m anụ m eri fruit na-eri nut. Ụvụrụ m na-alụrụ onwe ya ọrụ. Anaghị m ezuzu ka ụnụ nwe ọsịsọ. Ụvụrụ ụnụ na-arahụ ụra. Kana ime agwa gị ibe ụnụ na-eri. Ijide akwụkwọ nri isigbuo ya esigbuo. Ibe niile ụnụ riri ibe niile ụnụ na-eri na-arahụ ụra.
ife niile unu na-eri na-ala ha ụlọ ọsịsọ ijide akwa isi esigbuo ya esi tọkọ ibe esigbuo ibe ọwụ na ejidere isigbuo ya esigbu isi ibe nọ n'ime eri unu needed help more than adị needed ekpoko n'ọnụ n'ofu ụmụabịa a na-enye unu ọwụrụ fụladị n'ụnụ jadakwunu shinkafa a na-enye unu a na-eri ụmụ na-amachasịghị ibe ike ka m gwazie ya unu I can't compare myself that I kpọgide myself n'obe ka m were zọpụta unu at the end of it onye ndụ na-ata nke ka anụmanụ a na-agwa m okwu n'obi ọjọọ unu na practice unu na igbuo kịta anụ mkpi ka igburu ichikata ya mma jide ya aka ka ige ya azụ gbuo dị mkpi ọba ha ka ego n'ime mkpi ahụ na-ekwu ka ije na-ekwu sigbuo akwa ọtịrị iti hade na until it had like a golf ball. Ife ha na-eri ụmụ onye nwere ike ịnọgide si ya weta akwụkwọ nri sachicha ya asa mee ya ụmụ ibe akwụkwọ nri rie ka ahụgo na-eme ihe a ụrụ na-eje aṅụ mkpụrụ chọk ejide akpụ asụgbuo ya jide ofe sugbuo ibe niile nọ n'ime ite nke ọwụ na-etiri n'ime ite osugbuo ya sicha ya wefutara ụnụ ofu nọnsensị ụna na-eri unu ndị na-eri ezigbo nri ezigbote nri gịnị ezigbo nri unu na-eri gịnị ka unu na-eri ife wa ofu ụzọ nri alụbate somiti ịgbanalụrụ m ụnọ the God who made me ịmụ ebe nsi ya pụta ụmụka meele gị ụbakiri sova ikenna ụmụ nke so ọwụ eze nnụnụ nwanne ị na-ame na iwu eze nnụnụ ịbata na nka ịnwe anwa na nwa ịmara na iwu eze nnụnụ ịnwe anwa tụọ na nka chukwu bụ nna eze ka orie ji katapọtụ gbawugo ọ yiri nwanne ya agbarago ndụ ji agba ha vụrụ ivu so eje ha anadị ije atara gị ata iwu eze nnụnụ ịwụkpana akwụkwọ wuru ugo wụrụ nkwọ wụrụ nke a krọs wa na nka ịna ije ahụ mara na iwu eze nnụnụ anụ mpama inwe anwa kama inwe anwa gbedata saịdị be anyị ataghị na agụrụ ataghị na nke ọsịsọ ịmara na ma anwụdo ha na-ekwuru ọbịa anwụdo bụ na-ekwuru ọbịa eji atarịrị gị ata enweghị ike ịgafe data taratara popu xv ụmaka mewere gị uche wile ndụ dibịa be anyị a ọ dịsị yahoo ọ dịsị ndụ yahoo ya onye gbarikpe ọnwa ego abịa ya ọsụga ọ na-eme dibịa onye gbakọta akwụna ikegwu ya ọsụga ọ na-eme eze nwaanyị nna dibịa ndị eze nwaanyị ahụhụ omenala na ọdịnala anyị andị akpọgo m ndị ezigbote dibịa ka ha pụta andị Chimarin temple apụtago ọ gafe eyi na egwu because ihe ahụ nna ya mere dibịa mechaa dibịa ha ndị ya over so ọ gaghị anọ ụnụ nwanna ụnụ emeghe dibịa ụnụ nwa na-enwedoghị ibe wụ dibịa na lineage ụnụ ọ gaghị anọ ọ na-abịa mebiele ya ife ha na-eme so ọ bịa ọgalekere utuo ndị ezigbote dibịa were my message na-enye ha na-ege ka ha na-anụ ihe m na-ekwu unu ga-afụ ụtọ a ga-esi agụkọrọ ụnụ nwawo ndị ahụ ha ezigbo dibịa ma unu ga-afụ ihe ga-eme ụnụ don't worry Chimarin temple aja ha awụ fake n'anya anyị because apụrụ m nwa agadi nwoke ha ndere ya over dibịa ha o mebe nke anaghị eme apịawa anyị azụ because nwoke ahụ nọ na mmụọ o mebe nke anaghị eme apịa anya Chimarin temple mana ọ na ebe papa ya mere dibịa mechaa ha ndị ya over ije anafụna ya dibịa ha mba nọ ọ natara nna ya ndụ mụrụ ya dibịa nọ bebe
So we have to tell him, okay, mela ezigbote dibia. And because of that, okugo no nya na-ekiri adịghị mma Igbo ntụ, which means ọ ga standing. Ọ ma ndị ezigbote dibia, ọ batakwa ezigbote ndị dibia ndị ọzọ. Pay team together. We'll fight here this all this and that job dibia yahoo. Yes. So when his father is fake dibia can continue where his father stop. No, I don't show papaya would fake dibia. Papaya won't fake dibia. I'm a papaya, I'm on a village. I'm a papaya, I'm a dear. And when the papa had a dibia obodo moya. So Papa do me je fake dibia. Oya ngomelo do me je wale kwaliko the time because even aga he ko do me je me papa ya mara. Mana chi marin tempo. Na me he papa ya mara. Mwa ududen kano bennam. And the mwa no biara torite go the history chopta even odia wala na build the place historical. Ndubli ebe ndị mụrụ idea mgbe ụka abịa behe nwere onebasi ebendo and I love that way oya ka njiri ibe niile na build dia agụtara anya na history na study na rebuild na restructuring rebuilding restoring and onwe onye ga stop nwe because people enwe the knowledge of ihe na build ebe ihe na restore ihe na restructure. Some people na be across my way. Nwere their own agenda. Ada na abịara iburu my achara nwere ego na n'obodo oyibo na nwo degu. Ana eweta didi ego we na-eje egburu ndị enyi ha nwoke ma ndị enyi ha nwaanyị ọkụkọ. Na-eje you know. For chara nje emecha nọrọ ebe a mebe dibia ma mebe ihe. No. Ibe a ancient temple, ancient religion. Ancient holy temple. Adi ohumwa fele the place. On do fele unde moromo. De moron. So double had their own thing. Can we Kenyan chance can get my own way. Fugo na. Kaza ugonabo. Mwachi na maloji. Nwanne nnego amuhogo bagu ugonabo. Iba o fake name. I would worry you over there. Nwanne wale go ezigbo afa ge pota. Wole geze ezigbo zaba na ezigbo ta afọ ọrụ na akpọ onye afa chi ya nala. Inazu ugonabo nwachi na maloji. Ibe nnego baraga. Anaghị m enye welu nọrọ hie na ịmaghị ibe akpa onye afa chi ya nara n'ife si n'afọ eme kedu na ezi akpa ha apaga ọwụ ugo na abọ oya nwebe ahụ. This is the beginning of your problem. Ị na-aza ugo na abọ na efere na gụnwa ugo na abọ mana mmadụ ga-ewu nwa chi na amara oji akpa onye afa chi ya nara. Leadership is in our land, always preaching on its way forward. Nwa Chinemelo, leadership nọ na your land wonu kọsoro yo na anaghị ekwu eziokwu. Onwe onye na-ekwu eziokwu ndị dị kama, enwere ya na-akpọ kama. It's real. So ọ na-eme onye ọwụna, ife ọwụna onye metere, ụgwọ ọrụ ya dị ya n'aka. Ime nke ọma ọgaziele gị ime nke ọjọọ inweta nke ọjọọ. So no ihe na-eme ife na-eme onye ọwụna. Teri Obiora ụmụ Abakara dị ngwe DBS in the land of Igbo must be wiped out. Pana enye nsi, pana eme atụele, pana eme ibe ọjọọ dị iche iche ka e were ụkwara ha na-eme ihe dibia. Ewere atụele ahụ aha mmadụ. Pana eme mpụ, pana ewere bam dị waya wicha n'ọdụ ile na-atapụtazi ndị mmadụ pin. Ọ na-ewepụta ya ọta ga-alụ wepụta dị banyị. So for too long anyị nwe nọ na since 2016
na-eme investigate, na-eme discovering, na-aga me research, na-achọpụta ife niile ndị a na-eme, na-achọpụta otu ọlụbasị dị, and ha agaghị defend nwunye this time around, na the camera ibe anyị ga-achụba asị bụ ọfịa. Chimarin Temple ekwuo na ajọ dibias igbu aba kamera ba anara bụ ọsọ. Ajọ dibia igbu ha ya kamera ọsọ ya na ọsọ a na-eme amekwada agbakwa na ovuru ma ngwongwo na ngwongwo ya na-agba. So na eji ama ajọ dibia na ihe na-eme rekọma agba gị n'ihu akwụkwọ ụwa niile ga-enenekwe go ọ nara bụ ọzọ. Enwere onye nke suru ncha nna ncha ahụ na ọ sị na ncha na ihe nwere ike ịsa ya otu months ka ọ 3 months and before gị sacha dị ncha iji asata 30 million ọ 30 billion nna nne mgbe onye a ga-enweta mgbe a ga-abụ n'ụwa niile awọchi ya na ife ndị mmadụ na-ekwu ọ ga-erigreti the first day o mere ncha ahụ na the first day a gbara ya na social media wepụta ya na ịghọtago na ihe ga-egbu na ihe a ga-edu na elọta of ndị dibia, ihe a ga-edu na ha mmụọ. Ụfọdụ ka emecha dibia fodu ebe a ji eme dibia akpọ ha na-abịa mekwa dibia ha na-agba na ihe ga-akpọ na ha mmụọ dịsị kamera ihe na ihe ga-achụ ha, ihe a ga-achụbara dike ọfịa kamera. Ibe niile a na-emebe in the past ọ na-awụ ọkụ ọ ha nwa ji ya kafe eme ya, ha nọcha n'otu. Enwere ike asị gị na eji atụ gị na mmụọ, ofu onye otu be nọ gị n'akụkụ ederi gị nsị ebe ahụ before you know it egbuo onye ha go asị na mmụọ gburu. Mana mmụọ anụ Igbo bi n'ihe n'oge ndị niile ji afa gị na-emebi isi ibe, ndị niile ji afa gị na-eme ibe sị na ọgụ mere iji eje zara ọnụ gị ịchụbaba na ori na afọ na nkwọ na eke even nke ị na-eme sefu anyị na-apụ we see it. Ubi ego akabekwa na ife ụrụ na-aza n'afa nke ikpeazụ a ọ bụrụ na ụnụ niile na-aza feginem ma ụnụ niile na-eme ibe a ka ewere ụnụ kreti edizi new steeti a chọrọ ikretiri ya na southeast ọlụ steeti dị ka ekwuru ihe ka Okija steeti ka ewere ụnụ kreti ya Okija steeti. To God who made me and you Teri Rio Chineke ịnalakọkwa nne nwoke ahụ ya Teri Obiora ka ị nakwa aza Teri Rio ọzọ kịta echi gara ya azọwa ya iwere nke a iri eme ego ọ ibe ndị dibia ọgbara ọhụụ na-eme ka azụ kọnte Nigeria start dibia nwanne ịbụgo ndị na-ata nke ka anụmanụ ka a blọọkụ kwa nke a kọnte Nigeria ka ebido dibia agwa ha nga na ngwụ dibia ụna a na-eme na ha ibe a awụghị m dibia, don't misunderstand me to dibia, awụghị m dibia. And all this why ndị dibia Nigeria, ndị dibia n'Igbo be anyị ji eje egolo ọgwụ na chemist. Abam why ndị dibia be anyị ji aka aṅụ mkpụrụ ọgwụ. Ebe na n'Igbo today ndị na-aka aṅụ mkpụrụ ọgwụ ndị dibia. Why? Ndị dibia why unu ji aṅụ karị mkpụrụ ọgwụ ndị ọcha lụrụ na chemist. Ọ fụtara na mkpụrụ ọgwụ na anaghị arụ ọrụ n'ahụ ụnụ. Ọ pụtara na mgbọrọgwụ na anaghị arụ ọrụ n'ahụ ụnụ. Ndị dibia ga nna ajụ why unu ji eje egolo ọgwụ na chemist ma ndị eze nwaanyị why unu ji eje egolo ọgwụ na chemist. Ude unu na-ere ete unu egote nwụ. Ndị dibia na ndị eze nwaanyị ka emezi brichin a na-ete ude ọcha. Unu alụfụta nwe ude wute mmanụ nni unu ma onwe nnọọ ude unu lụfụta nwere unu na-ete na ana Igbo so ọ nọlụlụ. Ọ na-agawụrụ ncha nkọtọ ndị ude akọ
ọwụrụ ude aka ọ na-eme modernize ude aka ahụ onye ọwụna na-ete ndị eze nwanyị ọ na-edeme brichin ndị dibia a na-eme brichin ndị dibia ndị kwesịrị na-ewepụta mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ọrịa ha na-eje kemist eje egolo ọgwụ kedu ibe mere ndị dibia ji eje kemist eje egolo ọgwụ ajụjụ ka nna ajụ ụnụ gịnị mere ndị dibia ji eje kemist eje egolo ọgwụ ndị dibia zanụ m ajụjụ a ka ụnụ chọrọ ka ntibere ụnụ ọfọ nnana kedu ihe mere ndị dibia ji eje na kemist eje egolo ọgwụ ọ fụtara na mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ọrịa niile dị iche iche nọ n'ala Igbo anaghị arụzi ọrụ ka ọ fụtara na amamife eji ahụta mgbọrọgwụ na mkpa akwụkwọ ahụ adụzighị kedu ihe mere ndị dibia gịnị mere ndị dibia na ndị eze nwaanyị ji eje kemist eje egolo n'ọgwụ sanụ m ajụjụ a ka ụnụ chọrọ ka anyị were aka ntị mmawa onye ọwa na dibia pụrụ n'ala Igbo mkpọsị ya ụnụ anya kwebụrụ ọgụ a a ga-anụ ya adị unu ga-eji ego unu were fọndụ dị ọgụ nwetakwa onye dibia ọnwụ na eziokwu nna agwa gị eni dibia na-agụ ata ma ọwa olu mbe ma ọwa na ọcha nwere ike ikwukwa maka traditional nwokedi ị na-ekwu edoshio ibe ị na-ekwu sụba na traditional nwokedi n'ugodi ya na onwe ha ibe ji emenụ na ị nakwaghị ekwusa agwa na ya why unu ji awụ unu kwuche okwu n'azụ traditional nwokedi unu agwa onye unu gwara sị ya na ya agwụkwara traditional nwokedi na achọrọ m onye ọwụna ga-ekwu anything ma onye akọrọ ma onye isi ọbịa ma onye ekwuru ọbịa ma onye na nka ma onye oko ma onye ebe ọwụna nwanne ikwube maka traditional nwokedi ikwucha ikwuo na edoshio ibe ị na-ekwu na akpọ ọgụ na orie na iji aza akpọ ọgụ na nkwụ na iji aza kpọọ ọgụ na afọ kpọọ ọgụ na iji aza yes kpọọ ọgụ na orie na nkwụ na afọ na eke na iji aza kwuo ya ka m mara na ewu nwoke ife ọnwụ na anya ekwu n'azụ m ibe anọ na ahụ ije ama mbụ ezi igwe ka ọfọ ghara igbu gị onye mere nji awụ nche ikwu apụta m na soshal midia kwuo ka m fụzi onye ji asị na ọya nwa nwoke bikọs onye anyị nọ na ibe ọnwụ na unu kwuru n'azụ wụ ibe ekwuru m n'azụ yes ife ọnwụ na ekwuru m n'azụ wụ ibe ekwuru m n'azụ ewuru na ewe man ma ọ na-edoshio ibe ị na-ekwu come open and say it kan tie ndoyi gị ebe m kwesịrị idoyi gị na-eji akụ gị asịrị dị asịrị emeka ike ọmaka meela gị my brother na orie na afọ na nkwụ na eke onye afro tata asụpụkwa ya echi ọmụnwa traditional nwokedi dada nwa urude ka mmiri kingdom people na-eji akọ nonsense ọ dịsị ụmụ aja ka aja ụmụ akpakara dị ngwom asa awụ dibia ma ọwa na awụ eze nwaanyị ndị onye nshi na nwa amịrị ṅụọ biya nyụọ nwa amịrị nonsense unu na-emere anyị dibia n'ala Igbo kedu ibe mere ndị dibia ji eje egolo ọgwụ na kemist eche na dibia mgbọrọgwụ na mkpa ahịhịa dibia mgbọrọgwụ na mkpa akwụkwọ kedu ihe mere dibia ji eje egolo ọgwụ na kemist mụnwa traditional nwokedi agara m aha last 2 weeks and the last week ifuru n'ụlọ ọgwụ ọkwa n'ihe unu ka mụnwa ọkwanye n'ihe unu ka nọ na-aṅụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-aṅụ gwuo ṅụkata na survive kwara m nke dịsi ihe kezie mere ụmụ akpakara dị ụmụ anụ ọfịa dibia be anyị ji eje nshọtụ ọ bụrụ na iwu dibia ka m kpọọ unu iyi ọ bụrụ na iwu dibia ị na-eje egolo ọgwụ na kemist ịwụ anụ ọhịa iwu ofeke dibia ọ bụrụ na iwu eze nwaanyị ị na-eje na kemist eje egolo ọgwụ na ewu akwụna ndị mmiri ga-agwụ ha gị ọrịa ndị niile ike niile ahụ ivube agwụ ha gị ọgwụwa niile mgbọrọgwụ niile wee na mkpa akwụkwọ niile ịma omekwughị nke enweghị nke ịma ije eti n'ahụ gị
at any given point, any given time. You disappoint ya even in a cover disappoint a chemist. One fang anya. I believe Runike and Ingway if you want it. Uluzum Baby is needed, a happy bar, but I join a chemist. It's a big challenge. Fang anya for one more fear. I want to dibia. In a general chemist, a jay glog, we wolf a dibia. One of your money for that even in a qualegu do disappointed on you, the day granu no go jagologu. Ona kodo no waweze nwanyi soko fesi anu n'ụzọ no onu na promote onu na promote medical doctors onu na promote ndị na colonize onu na promote amaghị ife onu amaghị ife onu dị stupid fonu na achọzi we yahoo ego obodo oyibo ego oyiwe ebe ọwụ na onwe nwatakịrị jọrọ ọdụgo ka na obodo oyibo na plan otu unu ga-esi na-agba ya apliko otu unu ga-esi na-agba ya nzama ego anya ụnụ na-afụzi ego ụfụrụ na anago sọnsị ibe ụnụ na-afụ iti na-aga tiri onye ahụ nsi ka ebulu ego ya ka egbufuo onye ahụ ka ekwuo na ọmụmụ mere anyị nwewo ndị Igbo anyị ga-emere bụ awụ revolutionary awụ activist and awụ freedom fighter anyị nwe ga-arise against ndị dị otu a na ama aka my word na a peak point there oge anyị ga-arise all those things agaghị exist na Ndi Igbo. Mark my word. Gbawanụ mbọ. Onye gbara mbọ ka a ga-esave. Onye agbaghị mbọ nwanne, you shall be like ị ga-adị ka a chaff that wind drive away. And like the wax have been melted before the fire, so shall they be. Eziokwu na agwụ Ndi Igbo ga-adị mma. Ndi Igbo ga-sanitize onwe ya. And onye ọnọ na Ndi Igbo, ada na ị na-akọfta ji ma ọ na ị na-akọfta ede ma ọ na ị na-eme nke a ma ọ na ị na-eme nke ọzọ a ga-enwerịrị ihe eji were mara gị ma ọ waga ịga na those people ụnụ bịara ime dibia onye zuo ohi ọkụkọ mmadụ ma ọ zuo ohi ewu mmadụ ijide ya ọsọ gị na ọ dibia ka ọ na-eme na ọ na-eme ihe chi o were mmụọ nyebe gị tretin onye ọna ji mmụọ na Ndi Igbo nye gị tretin kpọọ m ka anyị nyocha onye ahụ mara ibe ọ na-ahide o ji mmụọ enye gị tretin ejighị mmụọ enye mmadụ tretin mmụọ ma ife ọ ga-eme any given time ọ na-egbu ma onye ukwu ma onye nta onye aji mmụọ na-enye gị tretin aka ya adịghị ọcha o nwere ibe ọ chọghị ka ị kwuo mana anyị ga-akpa aka ebe ahụ ka mmụọ ahụ gbuo the person many people mmụọ ji ha mana out of ebele ụmụnne anyị n'obodo oyibo ọ nọ enye onye a $50 or $20 ya gbali ọ dị ya ka mmeza ya ọbịara bụkwa onye mmụọ ji a lot of them awụrụ na ka na-atụrụ bụ ụtọ kwụsị ịtụrụ bụ ụtọ agụ over lazy people ndị ọgbara dimkpa ba amaghị ibe nwere ike ime were nweta ego ndị ọgbara dimkpa unu na-eyi ezigbote akwa mana unu amaghị onwe ego unu ka unu ji ego unu na-eyi ezigbo akwa mụnwa traditional wokede achọrọ m ibido yiwezikwa ezigbo akwa agaghị m ese ndikwara anybody any fucking money ka ha fụzie edu ka onye na-akpọ cocaine ma ka ha fụzie edu ka onye na-akpọ mkpụrụ mmiri because I work in the night na-eteta ụla by this time enwere ike asabeghị m ihe ụtụtụ I'm a struggle ka ihe m nwee ike itete n'ụla because etetego m ụla asị na the day is here mana alabeghị m ụla enough to be able to gain myself so maka ndị na-ekwu maka m outside dosho ibe ị na-ekwu maka mkpụrụ gị agaghị m emere gị ebere ndị isi ofe na-ekwu maka m dị njikere maka mkpụta gị omeko nwa ahụ kpata gị aka ị gaghị ala ka ebe m ga-edobe gị onye ahụ ka ọ dị ma ndị dibia ma ndị ihe niile unu na-eheveri ụmụ anụ ọbịa dibia ọdụ unu ka udude nke nọ be nna ma ebe unu jije eme dibia no ejighị ya eme dibia ọdụ unu ka unu kpatara gold maka udude nke nọ be nna m
ejighị ya emego ejighị ya eme ibe a ọlụ ahụ ọ na-alụbe nwoke dị ka ọ ga na-alụbe nwoke dị ejighị ya eme dibịa ejighị ya eme ibe mmụọ ndụ chiri nze na ọzọ ndụ chiri echichi ọwụ mmụọ ụmụazị wụ ibe ahụ so dị mmụọ jekwuru obodo oyibo ibe ọ na-eme this is a big challenge eziokwu sọsọ dimkpa bini Peter Nnamani nwanne ọmaka meele gị n'ori na afọ na nkwere ka onye apụrụ tata asụpụkwa ya echi ndụ dibịa na ndị eze nwaanyị onye ji ọ na-ama mbere gbekpamgbekpam ọ na-aga isi ama the capacity of stress of the hunger and the depression and the trauma and the ọtụtụ ibe nọ n'ime ya a na-akwa belu gbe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  eji ebute ego oyiwe eji enwe kọneshọn eji eje nke ọnụ ka eji etinye azụ n'ofe ndị otinyewere anya afọ ha ụzọ ọnụ ka eji etinye azụ n'ofe jide gị ebe anyị na-akwa belu mụa gị ọra were ọgụ nye gị kwaba agụ n'ofe ịkpa agụ ịkọ nri ebe ahụ nekwata ya anya ọ ga-eto agụ na-agụ ụnọ IPC ike nọ na Nigeria nke ikpeazụ a nwanne ọ ga-eme ụfọdụ a na-amawụka na from flying pan to fire because onweghị ibe ụnụ kọfụta nwụrụ ụnụ na-akụgodo asịrị mgbe ị kụchara asịrị ịpụghị nri iriri mgbe a ka ọ ga-aka gị aka n'ahụ mgbe nna ụnụ edezina fri onye eze Jizọs hia fri onye eze Jizọs hia ụnụ edezina bem hia ụnụ ma ife mere onye eze Jizọs ụnụ achọghị ikwu ya ụnụ ma ife mere onye eze Jizọs yes Prince Jack ịma ife mere onye eze Jizọs ụnụ niile na-ekwu fere ụnụ ma ife mere the man o jeghị esi n'ọnụ pụta mana ụnụ ma ife mere onye eze Jizọs ma ụnụ ma ife ụnụ mere onye eze Jizọs aka ụnụ ka ụnụ jiri mee ya unu ji aka unu mee ya so unu anya ọsọ unu techa ofe unu tee ofe techicha ofe ọsọ unu ewepụta dị ofe prezentịela anyị na unu etechaghị ofe unu ọsọkwana ha unu anọrọ ebe ahụ rie deten ọwụghị onye chọrọ ịma mana unu ma ife unu mere onye eze Jizọs unu abịakwana ekwu ya hie jekwenu kwuo ya na platfọm unu unu mara ihe unu mere onye eze Jizọs omego kefu niile a unu na-ekwu unu ma ọ eziokwu ka ọ unu ma ihe unu mere the man mana ọ jeghị esi n'ọnụ fụta maka anọ n'Odinburgh Germany ebe nna alụ ma udude nke missionary job so anọghị m that side unu ma mere ya ada unu ma ihe unu mere the man o jeghị esi n'ọnụ pụta ụba Christopher Ikenna amaka meele gị Emmanuel Tochukwu ndị eshigo dị nni ọbaba bufutazie nni bashiri fesichago dị nni omukwe fesichago dị nni ibe aba na-ekwu a na-agba okwu ngọ na-atọ n'okwu na-akpọdo okwu ishiri anọkịta akpọnyikwa ya na anọkịta akpọje ewesaịdị anọkịta akpọje esaịdị ya fa emechago ibe niile ndị bancha niile ma ife ahụ ha mere n'ọzọ otu ha ga-esi ekwu ya otu ha ga-esi ewepụtara ya ọnụ yes ife niile emechago ka m ji ekwu ya nọ n'une ka ọ nọsị ọgbanwe emechago ife niile biko ụnụ abịakwara na platfọm hie ekwu maka onye jeenu ebe ahụ ụnụ nọ mee ibe ahụ jeenu kwube ya ibe na-ekwu maka ndị dibịa na ndị eze nwanyị ndị dibịa abịaghị m fụ ụnụ nwa ndị abịaghị m Augustus egbu ọnụ na alaikere nwanne ewu nwa egbu ọnụ nke abịrị na cooperative n'ihu St. Paul's Parish abụ ukwu aba n'akụkụ ya by cooperative by Chimo Avenue
baya kabogo no wuru no ya gwam no ya nwake ya biko emu egbu God who made me and you that family I love can that family ewu nwa ya ewu nwa emu egbu ono to God wuru na ewu nwa ya gbara na ka nwele nkucha m kene ego in fact Chineke Dele m Augustus egbu ọnụ o na-ewu nwa ime egbu ọnụ biko mee ka m mara ka m ndị a na-ele lista na Port Harcourt Road by ka nkene ego ọfụma nwere ọnwụ ọgaranya ka ewu Patrick Jack onye eze Jizọs know what he is doing na ọ bụghị onye eze Jizọs onye eze Jizọs know what he is doing. No, what Onyeze Jesus know what to do him. You're from Amawabia. The best town. Onye just know when the other hot. Amawabia will be the best town. Fonda Amawabia. Obo best town. Fonda Obo. Izogo wuru best time for ndị Izogo. Ebe owoda wuru best ebe owoda. For ndị owoda. Joseph Irem. Omaka mewele him. Ndu dibia na ndị eze nwanyị baye. Ndị a na-emebi ya n'Igbo. Ọkwa ha so bebe ka ibe isi ikedo. Onye gbagide akwụna ịma na a na-eme ifele mgbe a na-agba akwụna. Abịazie sị gana a na-eme eze nwanyị. Na-anyụzụ nshi. Na-anyụzi nsị na mmụọ na Igbo history. Ewere ọbara ami asịgo na Igbo history. No. Igbo history dị authentic. Some of ibe awo hereditary. Anaghị akpa ya aka. Ndị dibịa agaghị eti inwu aka dị ya. Kama ndị dibịa ga-eti inwu aka dị ya. Nwanne ife mere ndị ọzọ eme ndị dibịa na. And then ka m gwazie gị na ndị dibịa efelgo. Because when they chemist, they just go ọgwụ. I want to have dibia. I want to find out dibia. Bakare na azondo. Mana ba anwo hi beji azondo. Ibana zeje go ọgwụ na chemist. So ya no ibe na we bu mmade. I want to ikwu okwu eje ha chote esi edechari etiri gị something na mmai ma na nni. Which of course police ga-akpọrọ ha very soon. A ga-etinye ịchaka. A ga-eti ha ịchaka. Enwere a lot of people ụmụnne anyị na-etinye anya na all those things. Ma ndị ụka ga-eme ha ife sef. Because those ndị ụka na-ekwukwu na ha bụ ndị Igbo. So, de mgbe ha zọwara ana Igbo, ọ ga-apụ ọdụ ihe ga-eme ọdụsụ ndị ọjọọ. Onwe kete ni dibia ọwụna dibia ọwụna were mmụọ onye gị tretin. Mee ka mmara. Dibia ọwụna si na ọwụ dibia, o were mmụọ onye gị tretin, mee ka mmara. Ka m revoke ntọnụ mmụọ ahụ against the dibia. Ụmụ onye ga-ewetara mmụọ ba ya afọ ọjọọ, adụmụ onye ga-ewetara obodo ya afọ ọjọọ. Asị ga na-eme dibia. A na-egbu anụ na-apịtọkọ nonsense. Mana fana ha alụzi unu aja. Fana amazi ties. Gbaa moto. Mana ha amaghị ihe civilization. Ebe na mmụọ niile nọ be anyị anaghị apịtọkọ the place. Ndị ụka abịago lụọ ụka. Ndị ọwụna na-abịa na-alụ dị ya holy temples. Ọ na-amagbu isi nke anyị ma ndị ya ha lụọ nke ha ọmagbuo nke anyị. China lụọ ọmagbuo nke anyị. Europe lụọ ọmagbuo nke anyị. America lụọ ndị ọwụna lụọ their own temple. Ọ na-amagbu nke anyị. Ha chọzie ka anyị dozie our own temple ka ọ nwee ike ịdị mma. Ndị dibịa abịa ịkọ nonsense. Ndị dibịa unu anaghị eyuzuwe mpanaka na uri ọkụ ebe unu na-eje eme all this nonsense. Unu anaghị anọrọ na di aka alụọrụ unu ma unu aja rụọrụ unu mgbawara ụzọ. Onye apụtaziri na main road, onye apụtaziri na city, onye abazikwu na flight, onye abaziri na moto. Baskolo Luisco ka a ga na-ego ya unu. Luisco na-eji baskolo eje Ọnịcha.
and the ọzọ dị ka ibe ya omenala na-eme awụghị ọdị omenala ụnụ maka ndị ọha dibịa ma ndị dibịa na-eche na emecha na m ga-abịa to ha nwa agaghị m abịa to unu nwa mgbe unu na-amụ nọnsensị ya ka m nwa na-amụkwa nke a na-eme so na graduate go na unu si graduate m nwa graduate go otu nsi wee graduate onwe eji ejikọ mụ na unu ọwụ na nnụrụ enyi nwaanyị unu ọ na nwaanyị nna anụ na enyi nwaanyị unu ma ọ na unu ga-agwa ya na nke nna eme awụ ya na nke unu na-eme wụ ya ị mara na unu ga-akpọrọkwa nwa ahụ nke nna eme ka m ga-eme and eme anụta nwaanyị ga-eso mmebe nke ahụ nna eme eje m anụta nwaanyị ga-achọ ka m mee ibe a unu na-eme enwe m ike ime ibe ọwụ na ndị dibịa chọrọ ka m mee and ọwụrụ nọ ya nwa ga-eme na m agaghị anụta nwaanyị na-eme ome anụ nwaanyị na-eje ụka anụ ụmụ nwaanyị Zion ma eje na Zion nụrụ nwaanyị achọ ụmụ nwaanyị na-eje ụka ga-ada answerable to me because ọ dịsị ụmụ nwaanyị dị answerable to dibịa tọnda gbagbuo dibịa si aha ụmụ nwaanyị na-adị answerable to emeji ibe anyị ji n'aka were kugbu isicha ụnụ niile wụ ndụ dibịa emeji etigbu isicha ụnụ niile emeji egbucha ụnụ agaghị m adansị tone of ndụ dibịa ibe na-eme awụghị ibe ndụ dibịa ụmụ nwaanyị nọrọ ụnụ ya ibe na-eme awụghị ibe ndụ dibịa and di nwaanyị ọwụna ga-abata be m nwaanyị ọwụna ga-abata be m okwuo ibe ndụ dibịa especially ọ dịsị ụmụ anụ ọbịa dibịa nọcha na WhatsApp ikwu ha na dị okwu amarago m ebe okwu ahụ si agaghị m adansị totonu ndị dibịa awụghị m dibịa awụ m chief priest eze mmụọ andị ana m eme ife mmụọ na-edobe iwu mmụọ anaghị m edobe iwu ndị dibịa onweghị adịghị m answerable to dibịa nọmba 1 aka m dibịa aka m gị awụ m nwa ndị nka na ụzụ aka m gị nwa wụ dibịa and udude nke ka mmụọ ka ọka mmụọ wụna udude nke ahụ mmụọ ụmụazị unu enweghị respect to omenala na ọdịnala mmadụ tọnda gbagbukwe ụnụ nwa wụ ndụ dibịa ahụ udude nke ahụ chụwakwa ụnụ nwa wụ ndụ dibịa na orie na afọ na nkwọ na eke and onweghị ebe unu ga-stand m ga-eme unu nwa ndụ dibịa ka slave n'ala Igbo m ga-epozishọn unu ebe pozishọn unu dị ọ mgbọrọgwụ na mba akwụkwọ ka eji mara unu nweghị gbasara unu na mmụọ be ndị mmadụ unu ga-amụ otu esi respect people's ways of life if not agwa mmụọ ahụ ya gbuo unu ọsịsọ na mmụọ ka mmụọ na-eme ndị dibịa unu fiilu na unu ga-ejide ụmụ nwaanyị Igbo otu a ndị ụka si jide ha ka unu ga-esi ejide ụmụ nwaanyị Igbo sachakọrọcha ahụ vụrụ ụmụ nwaanyị unu n'ala unu enweghị respect ka mfu eni dibịa ji challenge traditional nkedi ka mfu dibịa ha ụmụ anụ ọfịa unu nọ n'ụlọ na-ezuzu mana traditional nkedi ejego mba jecha obodo niile dị iche iche ọkwa onye njenje ka onye isi awọ ife were ama ọfọ ka anyị jiri jee obodo ọfọ ka anyị ji ana ebe onye nọ ka chi nọ mụ na chi m so nọrọ obodo a and the power in the name of my chi m ga-challenge any dibịa nwanne ọwụ na o nwere nke ịma anyị mere pụta n'ụzọ pụta ife maka na ije ama mbụ izu ife izu igwe ka ọfọ ghara igbu gị na ọkwa na o nwere nke unu ji ife ọwụ na emere n'azụ m without my confrontation udude nka je na-egbu unu n'orie na afọ na nkwọ na eke nke ọwụ na emere n'ihu m ọ mgbe a ka iji ama na ewu nwoke so nke ọwụ na a na-eme n'azụ m na nchawụ n'azụ m ka o mere maka na igosighị ya igwe ọfọ ji egbu gị ogbu ogu n'orie ogbu ogu na afọ ogbu ogu na nkwọ ogbu ogu na eke ọgwụ ọwụ na igwe ọwụ na ọgụ ewu na-eji ọfọ anụ ọ mmụọ na mmadụ na anụ ya and adụgo m ready for ndụ dibịa na ndụ eze nwaanyị bụ aha adụ udude nka na obe nwoke dị ndụ be nwoke dị adụghị answerable to dibịa isi challenge
Ndu dibia unu na-eje ego ọgwụ na chemist. Onweghị ibe unu ma unu na-eme. Onweghị ahụ ike unu na-azọzi. Unu ji mmụọ enye ndị nwe mmụọ tretini. Ọ chọrọ ka nwa mmụọ ahụ kwuo okwu ka mmụọ ahụ gbuo unu nwa ndu dibia. Unu na-acha ezinụlọ unu na-ahasa asa. Tụrụ ụmụ nwaanyị unu tụrụ ndị nwaanyị ndị ụmụ nwaanyị unu sala isi na group WhatsApp groups. Unu agwafa ha wee eze nwaanyị abụzie mmụọ na onwe ya akparịba ya. Ka mfu dibia ka nwa ndị nka na ụzụ ka agwụ otutu kugbuo oge ebe ahụ. Ka mfu dibia ji anọchiri nka na ụzụ n'ụzọ ka otutu kugbuo oge ebe ahụ. Unu macha nke ahụ na-eje ezuzu na-ekwu m okwu n'azụ. Ka mfu dibia ji asị na ọ challenge traditional nwoke dị ka m were otutu kugbuo oge. Ka mfu dibia ji amụrụ m anya abalị ka otutu kugbuo oge n'abalị ahụ. Nwa mara nna ya amarago ndị ichie niile nọ n'elu ụwa. Ana m eme ife ndị dibia. Dibia na-akọ nonsense. Ịkọcha ijegoro ọgwụ na chemist. Iso iwu dibia. Ibele ọ na-emekwe gị, ibele onwe gị ọ na-emekwe gị. Dibia. Akpakara dị ngwom dibia. Isi weba gị je na chemist jegoro ọgwụ. Ewukwa dibia. Ịnọta be nna gị gbuo anọta asị iwu dibia. Ọkọkọba gị gbara jee check-up. Ịnọta be nna gị gwụcha gị ịnọta imebe ihe mmụọ ị na-eme ibe dibia. Ụmụ ono ibe si mee kpaka ma obi amafogo. Ịgbara jebe ụlọ ọgwụ BP gari ya. Ịmara agwụcha gị gụnwawa anụ ọhịa ofeke. Ịbatakwa esi na-eme dibia. Ije tụtụrụ asịrị na-akọ mụnwa traditional oge ka unu ji aka asịrị. Nwanne bọsụ iji akụkọta asịrị ya ha gwara mkpata nga aka erie nga gwa nga na mmụọ ka ahụ mmụọ ka mmụọ. Mmụọ empty draw every time empty draw na-apụta na-emeke loud noise. Emecha ọsọ ga-ekwukwere na mmekiri noise. Ana m eme ife nzuzo. Abụ m a symbol of sun. The sun represents the light, and the light represents the truth. And ihe ọhụrụ ị na-eme ị na-ekwu ya open. Ị na-ahụ na ị na-agwa mmadụ ife eje na-emere mmadụ ife na nzuzo. The sun represents ị gaghị anọ n'izu ebe a na-emegide nwoke, ị gaghị anọ n'izu ebe a na-emegide nwaanyị. Ọ iwe the sun represents the light. Omenala anyị anyanwụ ebe olileanya anyị dị. Ebe olileanya anyị si n'ọwụwa anyanwụ ahụ. Ị ga-eguzo gbapụsị ugo gbapụ isi ya ibe kwụrụ ebe ezi gbara fọ na-ekwu okwu n'anyanwụ ahụ. Nke ikwutere iburu nke ikwuteghị iburu ije emenwu ya. Unu na-ezo gị na-eme ibe nzuzo. Hapụcha ụzọ gbabara ọfịa na-eme dibia. Nonsense. Dibia. Nonsense. Ka wụrụ challenge. Iwuru dibia kpọọ m afa na social media mee live video tie adreesị gị kwuo nekwe village gị nekwe ebe ị nọ nekwe mmụọ iji na-eme ife. Ma ọ nekwe ife ị na-eme nekwe ife ị na-eme asị dibia. Kpọọ m nwa traditional nwoke dị afa. Awenyere gị ọfọ enu tiere gị n'ana. Ị mara na ya anaghị ezuzu. Anaghị m ezuzu na anyị fụrụ ọfọ aka njiri ji obodo ọfọ aka njiri na. Chọrọ ka agbuchasịa ibe akpara aba ka ịfụ na ọfọ nọ n'ime. Ọkwa na achọrọ nya mma ka o nwee ike iso ịgafe n'airport. Ọfọ na-ekwuso nsọ eziokwu. Ya ka ejiji akụgbu nwoke, ya ka eji akụgbu nwaanyị, ya ka eji akụgbu dibia. Ono na-eme nonsense. Nyegbacha akwụ n'ọba eji akụziri ụnụ asịgịrị ibe a chọrọ n'aka ndị lụrụ ogo ka ibe a na-ekwu were mmịa mmemme n'imebe. Asị na eji akụziri ibe nkụzi nke nzukọ ekwere n'ibe akụziri ibe bịa mezie ebere n'ime obi maka njọfa. Ịgbacha akwụ na ịbata ị na-eme eze nwaanyị.
iri kpoche ego aviago gbali isi che ego aviago ego enwego letere na were bidoro gị avia igbalie ya rikpo the money ụmụ boys rikpo ego avia ego atụkọtara n'ụtụ ewere bidoro gị avia ego agbatara na mbibi ewere sokwa ya nke eji were bidoro gị avia ego save were for long time ewere bidoro gị avia ịmadị ego mmiri na-aba nwachazie nọtara village si na-eme dibia ma ndị akpọjere obodo oyibo fa mmadị ego mmiri dị ya ruo dị ya chụrụ nwaanyị ndị mma ife reji ha ego nalaba dị ego were gbazuo afịa unu rikpochazie ego na-akpa ego na-ata ha afụ were kpata unu eche na unu asụ dibia mara unu waya erikpo ha my own agbachala mbọ ya esetụrụ m you know ife isi ike na-eshiri m na jubili ebe m gbara boy nne anya na mgbarikpo dị gbọrị dị ya ndị aja achị m ọchị ndị nnọtara village omeghe onye ji enye m nchejie line cheji ebe a na-elebe John machine na-ele machine that time ife isi ike na-eme na ha ibe na-achụ m na-achụ na m na-agba brain mkpụrụ abalị agba ma ọkada with that machine ahụ na-ele ụtụtụ asachakwa dị machine kpọọ ya afịa onye aka mmadụ si na-emere onwe things ị na-erigodo ego ahụ ịgbatara na ọkada n'abalị so iji enwe foresight mgbe ọ na-achụ gị mgbe ibe na-achụ gị iji enwe mgbe aka iji emepe esi anya gị na-abịa ị na-afụ saịdị ya na-afụ saịdị ya nke aka ihe nke aka ya onweghị ihe na-agbari nọrọ ha ebe ahụ nteri ego abịa ga-agbari kpọọ ụmụ anụ ọhịa na-agba ọkada n'abalị ịfụ m n'abalị ka m na-agba ọkada ije ha ama na date fine boy na-ele machine ego na-agbata na ọkada ya ka m ji alụ machine ya ka eji eri nri bọsị ele machine ịmara na elego machine elekwana ha abalị eti ofu nọmba bụrụ ya jee komgbu ọrụ ilekwana machine etikwuo wụdị nke iji ma ha jee ihe a megide ndị village karịa competition dị too much nsụba no ka nje obodo ọzọ I like new things nnawara gwombe kụọ ya 4 years na gwombe onye aka ịnaghị ofu ebe ekiri mmọnwụ oge nọ na gwombe ana m asọpụla ya akwa oche mana Ibadan mana Meduguri mana Jos ebe niile a na-akpọkasịwa nkatako n'ugwu Hausa na-eje ahụ zụrụ my own self Atesha Mbauchi na-eje many places na-eje na ahụ zụrụ my hụzụrụ anaghị m ofu ebe ekiri m nwe ụka ihe saịdị ọkụ ihe saịdị ọkụ ihe saịdị ọma ka ihe saịdị and I keep on moving ọwụ ntiri ego abịa ga-agbaricha ya nọta na village o nwezi ibe imere ije kwuko na blọk so na agwụ mara gị na ndị ichie kpọrọ gị ọkpụkpọ oku akpọrọ onye ọwụ na ọkpụkpọ oku ma onye ma draiva na-anya moto akpọrọ ya ọkpụkpọ oku ma pilot na-anya egbu elu akpọrọ ya ọkpụkpọ oku ma oge echi Okeke Njaka akpọrọ ya ọkpụkpọ oku onye ọwụ na-akpọrọ onye ọwụ na ọkpụkpọ oku ndị onye ọwụ na-azụ oku ya ma eziokwu sọnsọ ma bet sumit bụ uche eji ike ma chibelu chichibelu eze Chinonso akpọrọ onye ọwụ na ọkpụkpọ oku ma Emeka Ike unu niile nọ ya akpọrọ ụnụ ọkpụkpọ oku enyo akpọrọ onye ọwụ na ọkpụkpọ oku ndị onye ọwụ na-azụ oku ya ụhụ mgbe ife jiri gbari ife enye gbarikpe ego ahịa ya gbarikpe ego abịa ọzọ akpọrọ ya ọkpụkpọ oku ọ nọ na nlọ shọpụ ya gbuo ọkụ ọ bụrụ na agwụ anarago shọpụ wee chọwa ife eji ebo ife anaghị afụ anya why na nke a na-afụ anya never deal with nke a na-afụ anya never deal with how will you understand nke anaghị afụ anya ego abịa go gbarikpe ego abịa ịmaghị ibe imere ịmụ ha abịa ha ọfụma ịmaghị eje ana nọ na dị abịa ego abịa go gbarie ọwụrụ na mmụọ na village ụnụ gbariri ego abịa go ifele anaghị eme ụnụ ifele adụghị ụnụ
akwụna n'eze mmadụ nwaanyị gbakọta akwụna gbaricha onwe ya na akwụna asị gị na-akpọrọ ya ọkpụkpọ oku even mgbe anyị na-agba akwụna akpọrọ gị ọkpụkpọ oku ọkụkọ ka ị na-aza that time so onye a mere emezi na-eme gbari ya ego abịa ga-eso gị na akpọrọ gị oku akpọrọ onye ọwụ n'oku akpọrọ onye ọwụ n'oku oku m nke akpọrọ m anọzi n'obodo a na-akụziri ụmụazị Igbo bọchị ya ibe nkara ahụ kụziri ibe Igbo children ụmụ Igbo ofu mkpụrụ okwu ka nkụziri ibe and va ji ya na fa enweghị ike ichefu ya the next time na-azụ what is Igbo children called in Igbo language fast m ụmụ Igbo so yes unu na-emete I'm gonna create my small impact in the life of people na-enwere ike ichefu m because we kwuo okwu echi asị gị Mr. Nwoke dị m gosiri ife I done a lot of things in my like oku nke m oku akpọrọ m so amaghị m ọdị oku akpọrọ ụnụ akpọrọ maazị Nnamdị Kanụ oku andị ọ na-azụ oku ya ifuru ya ka o jere pịachakọnọta ofu ebe sị gị ọ na-eme dibịa mana enwere dibịa ka ya o nwere eze mmụọ ka ya akpọrọ onye ọwụ na ọgbụgba oku ọwụghị iwu na ije anọ ofu ebe na-apịa na-ata anọ ndị mmadụ ịnataghị igotenwughị ọkụkọ wa iji ụzọ ahụhụ na-anakọrọ ndị mmadụ anọ na-ata iji ụzọ ahụhụ na-anara ndị mmadụ iwe were na-azụ famịlị gị dibịa nwaanyị dibịa nwoke na 419 nwaanyị 419 nwoke dibịa nwaanyị dibịa nwoke 419 nwaanyị 419 nwoke akwụna nwaanyị nonsense dịrị ọmarịcha omenala na ọdịnala Chineke nyere anyị na-awụ n'ala unu jiri ụmụazị Chineke kere ụna na-akọ nonsense about them ọ na-akpọ cocaine ọ na-akpọ mkpụrụ mmiri ndị ọcha agbago ya ọgwụ n'isi mana ị na-ede ego ya and onwe onye ozi sendịere gị ego irie the money and ọ kwụsị isendịrị gị the money agụba gị yes ndị ọba agụ na-ewe n'iwe na eriri m ji ezighi m ụnụ mebede ezighi m ụnụ enweghị ibe a na-eme eji m agbakwa udude nke be nna m mgbe eji agba udude nke ndị agaghị m ezi ụnụ maka ana m akpọ mkpụrụ mmiri isi adịghị m mma ndị Germany agbara m ọgwụ n'isi na-ezuzu and ana m eyi ezigbote akwa ana m adọ nkịrịnka n'anya ụnụ ọfụrụ today na ejere nke abụọ ọnụ m Chineke ụnụ ọfụrụ this banza ọmụnwa just cavity today ka mmara na m oje adụbazi ka mmadụ maka na isi adịghị m mma ndị Germany gbara m ọgwụ n'isi ọwụ na nna eze ndị vụrụ gị 1 naira before nse ndịkwa ya na anyị mara na amazighị m ibe agbago m ọgwụ n'isi ana m agwụ m onye ara ana m eme nkọsa asị udude nke megonu nwa bụ eze na ọ dịghị ụgwọ nkwụrụ ya udude na-akwa nke mekwene nwa ya eze ndị 419 dibịa unu na-achọzi izu nwa udude nke ohi ebe a ka unu ji anwụchasị ebe a ka unu ji egbucha onwe unu mmụọ kpọrọ m oku mmụọ kpọrọ m ọrụ agwụ mmụọ kpọrọ m ọrụ nke mmụọ ahụ kpọrọ gị ọrụ ahụ na-akụziere gị mgbọrọgwụ na akpa akwụkwọ ije na-aṅụ mmụọ kpọrọ gị ọrụ dibịa mmụọ kọrọ gị dibịa mmụọ kọrọ gị dibịa jee na kọsasị ọ bụrụ na ịwụ nwaanyị ọ dịka ibe a na-afụ gị n'ọnụ ofu dibịa ahụ lara gị ọ latara gị ọfụma ndị dibịa na-enye ụmụ nwaanyị ndị ọha dibịa Anambra steeti ọha dibịa ama m ife unu jijechi ọha dibịa regista under Nigerian Corporate Affairs ndị dibịa nwanyị unu ji ekoodu ụmụ nwaanyị unu mee unu asịba kwube mmụọ kọrọba ọrụ dibịa mmụọ kpọrọba nke a all this nonsense unu atụsasịa ndị enyi unu nwaanyị kaba na-anwụ ndị obodo oyibo ụtọ utate unu ịma ha eme akọrọ unu ibe unu na-eme ndị Igbo adị unu emezina because onye unu na-eme ya ma ibe ahụ
ndị Gambia na-eje obodo oyibo nụrụ nwaanyị onye ọcha and before be ejebe obodo oyibo ahụ tupu be ejebe obodo oyibo ha na-anụ nwaanyị Gambia and ha ruo ebe ha anụrụ onye ọcha then nwaanyị Gambia nwaanyị onye ọcha jụzie nwaanyị onye ọcha ahụ agaghị ama na nwoke ahụ nụrụ nwaanyị na-abụ so nke Gambia ọwụ na akpọrọ nwaanyị onye ọcha nọta na Gambia nwunye ya nke Gambia na act as nwanne ya nwaanyị sị na anya my sister ifugo na ihe akịta awụ ihe ndị dibia na-eme. I think it was a dibia that acted as a snake to deceive Eve. Yeah, ihe awụ ihe ndị dibia na-emezi kịta ha were ụmụ nwaanyị ha plant chao ị nwere ike na-anụ nwaanyị ị n'obodo ya na-anụ nwaanyị ma nọ nwunye dibia wibe ahụ ihe na-eme most of ụmụ nwaanyị be anyị pụrụ na because ife isi ike dị ịnata nwoke obodo oyibo ego i were gaa setụrụ enyi gị nwoke nke ịlaikiri and ịlaikighi nke obodo oyibo a ibe a na-anata ya wee ego because anyị nwewu ndị obodo ya ewu ndị mkpụrụ mmiri ndị agbara ọgwụ n'isi ndị na-akpọ cocaine ifu uji afụcha ụmụazị be anyị ụmụ obere ụmụazị ha na-eyi ezigbote akwa na-eyi oke akwa dị onwe ife ha na-alụ ifu ofu onye n'obodo oyibo nwere nwunye ya nọ na Naịjirịa ọ na-amụ anya abalị na-ata afụfụ na-alụ ibe dị ka 4 to 3 job na-ese ndịrị nwaanyị ahụ nọ n'ụlọ ego nwaanyị ahụ na-ewere ego a na-eje ego yi nke na ha akwa nke a na-alata ya ọfụma nke a nọ n'obodo ya ewu nke eji akpọgide n'obe and a ga na-agwa ya okwu je na-agbawa ya obi na-eme ya ibe ga na-agbawa ya obi emegide ya wa nwere ike wandị ọnwụfuo ma asị ya na isi adịzighị ya mma na ọdụ nkịrịnka n'anya this and that akwa ego gị by the time anatago gị enough money adonwe ihe iji emezi so ihe a na-eme most of wote anyị nwewu ndị n'obodo oyibo na-awụ target ị nwere ike nọ na kedu ihe mere ụmụ nwaanyị ji awa abata n'ezinụlọ problem adị a na-ekoyi nke nwoke okwu na-ekoyi nke nwoke okwu na-ekoyi nke nwoke okwu because e nwere replacement gị nọ there they don't like you if they like your money they don't like you if I like ego gị ndị dibia chọrọ ime na ọhanwawo after God na dibia mana eme agwaba na nkatọrọ ụzụ wee tọ dibia na dibia wee ọdụdụ nwa a na-afọ isi aka agba ọdụ aka all of ndị dibia niile tempera traditional nwoke dị from 2021 unu ga-efelcha in total and woefully and at the end of it unu ga-awụ ọbanaka ọbana ọnụ o meghe mara na ọwụ nwa ndị nka na ụzụ na-ekwu ya I must obey eso unu niile gaa na fọm otu ndị dibia ofu onye ka nje awa ndị mpụta ebe na ebube agụ na-eche agụ n'ihu dike na anyụ mma nkụ m ga-epozishọn unu ebe unu agaghị like mụ na unu mechichichicha ife maybe anyị bịaba ụwa again next time unu agwa Chineke biko ya were unu doye unu one side ya eti ikwe na unu side traditional nwoke dị nọ na omeme unu o megbuchasị ya unu ma o mee unu ife dibia ọwụna na-ekwu maka mụnwa traditional nwoke dị anywhere nọ nwanne iji onwe ga-egwu egwu because ife na-akpọ ụzọ ga na-akụwasị gị azụ n'orie na afọ na nkwọ na-eke unu na-aplantị ụmụ nwaanyị be nwoke na-anapụta nwoke ọdịgo ka o nwere ọgwụ unu ji agwọcha bụpụ ihe ụmụ one side ana m agbụ ego ọ gaghị emenwu na unu ga-agwọgide ọgwụ megide anwansi unu mechaa ọ naghị awụ ka dị end of it unu ga-asị na traditional nwoke nọ n'ọkọt ọgwụ go tempa vụrụ ndị nka na ụzụ before onwetego one ndị nka na onwetego one ọ bikos na-elele ụfọdụ ndị nka na ụzụ n'ohu sụba akpụzi n'egbe unu na-egozi egbe n'afịa ọdụ unu ka ọkụ dara ebube onyụrụ anyị ha anyị ọsịsọ unu ga-afụ ife
Jekwenu gba polisi o, jekwenu soba ndị osu imi ụnụ. Ka m ga-emechicha ụnụ ife. Onye agwara mekwa dibịa ọ na-agba. Onye agwara mekwa dibịa ọ na-agba. Asịrị ka ụnụ na-akụzi nke ikpeazụ a. Ụnụ techa ya wofe vufute na outside. We are waiting outside. We are just waiting outside. Ụnụ sicha dị ofe. Vufutanu dị ofe ka anyị testie ya ọsịsọ. Nọ na-akụ asịrị. Ime ụnụ agwakwana ya. Ekwucha ya agwakwana ya. Ana m eme ife nzuzo ọsịsọ nna m mụrụ ma ụmụ nwa ndị nka na ụzụ chere ka m nweta agwụ nka na ụzụ kewasịra ndụrụ isi sị. Ọmụnwa wụ traditional nwoke dị ya ngwa ikenga ndụ nka na ụzụ. Nka na ụzụ na onwe ya ụzụ abaga. Ọmụka ụnụ na-anwawo ndụ dibịa. Dibịa ọwụ na na-ewetara mmụọ na ikwuchi akwụkwọ ọzọ. Ikwuchi aga ikwukwu ọzọ. Dibịa ọwụ na na-asị na ọ na-challenge traditional nwoke dị. Nna ikwuchi arikwukwu ọzọ. Dibịa iwu dibịa wụ nwoke wụrụ dibịa nwaanyị. Ị na-agwọ ọgwụ ị chọrọ iji traditional nwoke dị mmụọ na-esi agwọ ọgwụ. Nna ịgwọchari ọgwụ ahụ gwọkwa again. Mụka ụnụ na-atara agbakasịwa mbụ ụnụ n'orie n'afọ na nkwọ na eke ebidogo mgbakasịwa bụ ụnụ. Ụnụ enweghị ike survive ebe ụnụ na-eche ya tara ya traditional nwoke dị dara nwuride nke mmiri kingdom. Eje ha emenwu ya. Ụnụ ga-efel. Onye ọwụ nna inecha anyị so na ọmụnwa traditional nwoke ka ị na-atara ya. Nwanne igope. O mere ndị bịara rie ego atụtara n'ude akwụkwọ. Oricha ego atụtara n'ude akwụkwọ che na o ji eme ibe a. Oludade ovuru moto bata n'ude akwụkwọ. Ibe ndị nka na ụzụ dufuola ya mota ya ogoro 110,000. Ifugo na ijere ma n'iru zuru ego one dị otu ahụ. Mana ibugo ndị ọdịka lost egbara ọdụfuola gị moto. Emere nke so na ọwụ ọ na-eme dibịa. Mmiri zoo o sogburu ego ude akwụkwọ. Mmiri zoo jee ebe ya kpochakọrọ ma agwụ ya ma ife ya niile ma moto ya vuru jee paakị ya n'isi aja. Ụnụ chọrọ ka ihe ụnụ egwu ndị dibịa. Ụnụ je na-eje na chemist. Onye ọwụna wu onye ụka. Enwe anwa bụ dibịa ka ọ na-eje na chemist mee ya video sendiela m. Meka ana mbe esendi ọ je na-ejezi na chemist. N'ụtụtụ n'ehihie na mgbede n'abalị. Mụnwa traditional nwoke dị. M ga-emebe ife ana mbe akwụba ka onugbu. Mụnwa nwa ndị nka na ụzụ ka ba na-eme ibe a. To God who made me a ndị niile kpọrọ ụzụ bụ n'isi ekwenu. Ana m akụta ezi ụnụ n'orie n'ahụ na nkwọ na-eke. Ụnụ ga-anụ ụda ya. Ọfọ ka anyị jikwara je obodo ọfọ ka anyị jiri na ikenga ụzọ ọma. Ikenga ndị agụta. Ikenga ndị nka na ụzụ. Ije achụfa na vụrụ ibe a nji akọ n'isi. Jee kụwasịala mbụ isi. Kwuo maka traditional nwoke dị ka m were polisi ndị Germany kpọrọ gị. Kwuo ịmara na nna gị mụrụ gị na kwururu gị ana. Kwuke n'okwu agụata n'oru mba mana n'ọcha. Kwuke n'okwu na ana Igbo. Kwuke n'okwu na aniwu ya. Ọnọ na-eje ekwuru m okwu n'azụ ikwucha asụsụ agwakwana ya. Ụjọ na-atụ gị, ụjọ anaghị atụ gị na-ekwu agwakwana ya. Ọ wụrụ na ụjọ na-atụ gị ikwucha kwuo kwụsụgwa ya. Ka m mara na ewu nwoke. Ma ndị nọ Mozambique. Ma ndị ọwụ na eniwu ya. Nna ọwụrụ na ewu nwoke kwuchie ikwucha isi ụsụgwa ya. Na edusho ibe ị na-ekwu. Ka m rie gị, ka m were gị mere, ka m taa gị ọsịsọ. Atango. Oke ọma parents. Ena nke wizina ya le born again Christian. Igo ha egwu already ala ndị
dibia da gbagara na this ndị dibia chọrọ all this ndị fake dibias apụtara m gacha school n'obodo a nye certificate agara m integration school gacha the integration school mee history culture and tradition enye certificate ma apụta na baya na 2016 with my cameras na agagasị na all this ancient that remains udo gasị na mmụọ nọ gasị baya kan document ihe niile nọ dị nwee ike ide some history behind it agachara m na Igbo Ukwu museum gacha many places segide camera until memory phone muju memory camera na abonji camera nji nota ju nota here na document ihe na emegasi ụmụ ya from there mform ihe na agba ụmụ udo integration because of Greek and form ụmụ udo integration maka agara m integration school and from that integration school onye go the knowledge of we create ihe na agba ụmụ udo integration. If all these people on the channel WhatsApp, different WhatsApp groups, most of them na azụchavia. Onye create any WhatsApp group until 2016, 2000 here, create a platform and about Mudo integration, both Facebook and WhatsApp. Na-enye my integration about udo niile nọ na Igbo because udo ha nwechara different names. Nwere udo akọla abụ, nwee udo ohulu ogboko, nwee udo agụ, ube niile nwechara afa ha na-aza afa dị iche iche. Ota Catholic Church nọ na Igbo si aza ka St. Peter, ka St. Paul, ka St. James, ka St. Andrew. If no Catholic ọ mana ọ na-aza different names. Otu a ka udo niile nọ ba ya ha siri na-aza kwa udo mana ọ na-azagasi different names. Nwere nye dị ụmụazị the integration. Anyị na-aga emegide mgbe aka ndị fake ya ji were batabagasị. Onye pụta ọnọcha na my integration ọ ga create another WhatsApp group buy ofu afa. Add some of the members so add some of my students tina their own. Wurukuzie teacher. Before you know it, he fiko ụmụ ibe a na-efiko gasị na Igbo gasị. N'ụdị traditional work dị na outside, ha nwa nọ n'ụlọ, no ha nwa na-eme the original. And they create is a different WhatsApp group. NBA were dibia tea, were dibia maybe, dibia ọhụrụ ụzọ. Dibia na-eje na chemist. Emegide gbajibe aka maba aka mebe ibe a. I am the man. Bidoro ibe. And ime ihe na nsikwu imeteghi ya emegide ndị mmadụ narabazie mmadụ ụlala ha look at mmiri enwe ile ọkala akwụ. Today ọ na-eme ibe eze nwaanyị sọbara lụọ hotel na-eme Nollywood ibe awa otu o si were vujezie na nke onye ọwụ na many of them the cample from traditional okay ga create their own ma obi ndị ichie ma akwụ ndị ichie ibe niile the cample from traditional okay ma alụkwụsị ma they decamp from Umudo integration or agasị na Umudo integration mụrụ all this omenala na ọdịnala groups everywhere ga mee thoroughly investigation ị ga find out character assassination among them. Wundụ bịaziri ka ha bịa lụọlọ m agwụ, wundụ bịaziri ka ha meele m chim, wundụ bịaziri ka ha mee ihe a. Onye kere gị ka ị na-achị I'm like your creator. Without me, without that Umudo integration, without me, onweghị anybody nọ na WhatsApp group na-eme omenala. Onweghị omenala ị na-afụ all this nonsense ụnụ fara na-eme, onweghị anything ị na-afụ ya ọsịsọ. I am the beginning and the founder and the man. Ọmụnwa mere. So today, anakata eje ofu ụmụ anụ ọbịa je fọm ofu dibia jere ofu dibia group ga register ya achịta ụmụ nwaanyị ndeba n'ala TD. Did I look at all those things? Did I look or even chọrọ ime nnụtarị na Igbo werekwa m ụkwụ garịkwa n'udo niile nọ na Igbo mara
emetekwara ife emere ife niile emere today ndị niile nwere udo be ha abachago n'udo I do the work emekiri noise ndị niile nwere udo bụ ụnọ na alụ ha si alụ edozibeghị udo bụ ụnọ emere onye m gwara mebe yahoo emere onye m gwara jee ọ dịsị chi is hungry and the chi is hungry kedu onye ya chi is hungry ihe niile awụ ihe ụmụ anụ ọbịa ji eme ndị mmadụ 419 onye enweghị nye gbarikpọrọ ego abịa ma onye gbagidere akwụna ike akwụna gwụ ya atụbatara ya na ọ na-eme omenala they are not ready to learn they are not ready to listen instead they are kwaburu ibe maybe isie ife ife mmere ife ngụtara na akwụkwọ ndị I went ahead and make it to be real udo niile ebe kịta na udo niile nọ n'ala Igbo edozichago ya emegodo ihe ga-afere aka ji ọfọ udo ahụ ọdụbụghị mgbe m bidoro na 2016 mgbe m nọtara be anyị after my graduation emeghị onye m fụrụ n'okwu mmụọ ọ Chukwu bụ nna eze Kori ụkwụ na-agara m ije n'ala that time before joinizie ha na-aga discover a lot of places bụ ụfọdụ mmụọ anyị bịara dị onwe ha eze mmụọ anyị fụrụ but today eze mmụọ nọ dị we put ndị eze mmụọ back to base I will restore that udo gaa mana Google mana Facebook ma anywhere mana YouTube type ụmụ udo ị ga-afụ video ya mewere den mgbe a bịara ụfọdụ so na isi adịghị anya mbada today ka nwa je yiri akwa ndị nze na ọzọ nọrọ n'udo ahụ na-ata anụ ọkụkọ onye ka isi adịghị mma ọ dịsị ụmụ anụ ọbịa dibịa ụmụ ofeke dibịa na-agbacha nza masị gaa na-eme nke a na-eme na-apụta n'ụzọ ka m were ọfọ tigbuo gị ọnụ na-eje emere m ife nzuzo maka ọnụ na-ewetara ọnụ maka ha na-ewetara ọnụ unu omenwuru ife mmenwuru unu ojenwuru ebe njenwuru o nwere ife unu menwuru onye si n'ofu WhatsApp group fụta de eze nwaanyị ọbịa na-agba ọnụ kwakọkọkọkọ I have to send you people back to village unu because udo niile nọ na village ọwụ na protein si mee ya enwere udo mbupụrụ enwere udo mbutere mana edoziri udo niile ha nọ na village ọwụ na advocate of it the freedom fighter nwanne achọrọ m fight m ga-akwasasị ndị dibịa niile na-emeghe ihe mara na ụmụ traditional nwoke dị ọla ezi ndị so aka m adịkwa ya ezekwe n'ibe ezekwe nchọgo okwu traditional nwoke dị traditional nwoke dị ezekwe nkwutọ gị ndị ahụ na-ekwutọ ha traditional nwoke dị ndị ahụ na-emeghe traditional nwoke dị nta na-emeghe traditional nwoke dị nke onwe ibe m ga-eme ụnụ anaghị m adụghị m against ụnụ mana ifụrụ ọ dịsị ndị dibịa ahụ ndị anọcha na WhatsApp group na ọ na-afọ m omenala wụ ọtụ nne gị omenala wụ amụ nna gị omenala wụ nke omenala wụ nke ọzọ m ga-eyi unu egwu m ga-emechicha unu ife udo niile nọ n'ala Igbo udo niile ahụ anyị doziri ga na-achụ unu ị ga-ama na udo na-eme agaghị m ejere unu agaghị m agwọrọ unu ọgwụ 1 naira ka m were mmụọ chụba unu ị nọ n'izu ebe a kọrọ asịrị about traditional nwoke dị nwanne anatago nga ọfọ gị inwe ha ọfọ m ga-emechicha ọkwa onye na-eme omenala ibe ọzọ before gị mee ị ga-agụwa iwu ana iwu ọfọ before gị daa iwu ahụ before gị daa dị iwu iji agụrịrị ya akwụkwọ egocha before gị mebe ndị nke ọnụ ị na-eme ị na-edo careful whether na imetere ya ọ na imere mistake because you have to learn in a hard way. Unu ga-learn in a hard way. Mkparị niile unu kparịrị m unu ga-etend apology to me. If not, m ga-akọsasị the whole dubious. Adụ m nkere nka n'anya, adụ m ka onye ala.
in short onye ọwụna ma ọ na-akpọ cocaine onye ọwụna ga-ekwu ibe a ekwu ị ga-ewere achọghị m ime ya because ibe isi ike na Nigeria if not gwa m ihe unu ga-eme ma unu chọrọ ma unu achọghị ya mgbe ohi itere unu ha dị unu ga-achọrọ ya by force mụ anụ ọfịa unu na-eme dibia maka nonsense ka unu na-eme ọsịsọ akpasukwere m iwe unu na-ekwu maka m ndị ọcha na-akpọrọ m isi na hia ndị ọcha na-aba awụrụ m ibe ọwụ na m mere hia ndị ọcha na-akwari m ugwu ka m gwazie ya unu ọ jealousy ka unu dị MV maka ya bịa ha n'ụdị ndị ọcha unu amaghị mgbe dị mmeze ya bịara unu were maazị Nnamdi Kanu tii na nga na-eje registered dibia under Nigerian Corporate Affairs unu ga-emecha bee akwa ọwụ na omeghe unu ga-amụ aka my word ka m bido na-atriti bụ fọkọpụ unu n'ofu fụrụ unu nwa wundu dibia unu nwa wu problem anyị nwere and unu agaghị ka bụrụ unu nwa wundu dibia ewepụ isi unu na ana Igbo adị mma number 1 unu amaghị ebe unu kwụ akwụ gịnị ka unu na-eje register dibia unu ndị Nigerian Corporate Affairs otu aka unu si ebi ndụ tupu ndị ọcha abịa unu ga-aza ajụjụ ahụ and onye ọwụna nnukwara na-akwụkwara maka traditional nwoke dị Enugu ya mmadụ gwa gị maka traditional nwoke dị ọwụ na enweghị onye afọ onye ahụ and nweghị ike iweta evidence ibe onye ahụ kwuru ịgwa m na onye dị otu a kwuru maka gị mana enweghị m afọ onye ahụ ejide ngị nwa kwuru ibe ahụ gụnwa nwa onye kwuru ya omeghe onye ọzọ kwuru ya na-anwụ gị nwa olesi gị weta onye kwuru datin ma ọ evidence so ụzọ ibe na-agba ka m ga na-eme ndị so na mmadụ kwuru maka m kedu the voice iwetaghị ya kedu evidence inweghị evidence ejide ngị nwa kwuru ibe ahụ ọsịsọ m ga-egosi unu anọda nwa ndị nka na ụzụ it is either na edosho ibe na-ekwu the evidence ọ na ọgụnwa kwuru datin ka ngosizi unu na enwere na nwa anwụrụ nwa nwụọrị ka amara na nwere ibe je emena iso na unu shiri ike ọ dịsendad ọ na nwere ibe unu nwere ike ime nna mekwe ibe ahụ nkịta ahụ ya mewekwe na because ọ na onye ahụ eme m ibe obere oge na m ga-ebido fodube ndị dibia ọwụ na ga-ekwukwe ndị mmadụ fọka from agụ atoru mba ma ọwa n'ọcha ikwuo maka mụnwa edonsho ibe ị na-ekwu nwanne m ga-efe odu gị a na-ekwu maka mmadụ ị nwere ike na-agba mbọ ka ị mara na ije help people ndị na-ehep achọdọrọ ịmasị bụ na onye a nakwa ata afọ were enweta dị ego at the end of it ha nwanwụ ndị ji asa akọcha nna onye a na-akpọ mkpụrụ mmiri onye a isi adịghị onye ahụ mma nna onye ahụ na-ahụ ala African time pụta by 1 o'clock onye ha pụta 2 ji akọchara onye ha pụta a na-criticize ndị mmadụ were mmadụ na-akụ asịrị onye ọwụna jebe ekwukwa maka mba position eyihe m onye ahụ kama ha kwuo na nwa be nwoke dị gbara nwoke ka agbago ha nkịtị for long time for too long ha na-erepeat ihe onye ọwụna nkịta ga-ekwukwa maka Emeka be nwoke dị ibe ọwụna ba ekwuru maka ndị be nwoke dị onye ahụ kwuru ibe ahụ ọ gwa ha m onye kwuru ihe ejide m the person kwuru the thing na ya kwuru ya ka m were onye ahụ setie nwe obere example ugo chara acha anaghị echu ugo gbuzuo ọchake nọ ntụ ịka ugo ji achake na ugo anaghị achake n'ike anya fụrụ ugo ya kiricha ugo maka na anaghị afụ ugo kwada nwata kpakarịa ebe na nke ọsụ ya na ọkpara nkụ na ajọ ọfịa lechaa nwa mara mma amaghị ibe eji agwa ya asụ ya na ọdụ isi ka nne ya onye ka o zuru okwu orisa nwanne m thank you very much my brother nna ana m agba mbọ nọ ebe m bịara ụwa va na-ekpo m n'ọkpa aliwericha agọ mmebe enu mechaa na dị ha chọọ ka ewefu my name na ọha nwa mere mana mmụọ ji aka ya na-emere onwe ya ife at the end of it everything will be revealed the truth must revealed ibe niile ahụ ekwuru maka m ndị niile a na-ekwu jọm a ga-review everything ka ịfụdata na nọọ ife ọma ka ha kwesịrị ekwu n'isi maka bana ha jere dute obi ọjọọ azị elo mma
a na-ekwu ife ọjọọ n'isi m because ọ dịba ka nwa be nwoke dị nkerenka mmadụ a ga-ekwu okwu anyhow mana ba ama na Chineke ewetego Messiah from that family onye akụrụ ọwụ na jekịta ekwuo maka m na ọsọkwa na-amachakọrọ na group okwu ha n'ibe anaghị ekwu okwu ma ibe adọghị mma ma ọ conspire ya against me okwupụta ha ya m ga-akpụrụ onye ahụ and mkpụrụ ya onye ọwụ na-pụtara na mara nnọọ ha nwawo ndị na-ahasa ezinụlọ be nwoke dị ọwụ na a ga-eme ya in peace I will do it in peace ọwụ na a ga-eme ya in war I'm equal to tax so ibe akịta ana m challenge ndị village na challenge ndị ọwụna ndị ọwụna ibe ahụ ndị a na-ekwu maka nwa be nwoke dị fụtakwuo ya open na onye ahụ sị na nna ya mụrụ ya pụtakwuo ibe ahụ open ibe a na-ekwu n'azụ akwụcha asụsụ agwakwana ya emekwana ka ọ mara anọghị na data igro anọghị na data level and anaghị m agwụ ọgwụ ana m onye ada na nna akpụ ụzụ aka m adụ one ma ọ na nchọrọ ọrụ dịkwa ka ịkpụ ụzụ na-alụ aka m ejije adụ one ibe ahụ evidence nwanne m nwoke anaghị m azụ ohi abịa nna ha ele ọgwụ anaghị m eme ibe nzuzo ibe nna emedo recognize n'obodo a ọ ihe ife and ndị obodo a mana nnọ chọkwana ka a marakwa ebe m bi ebe nsi ebe a mụrụ m n'udo ọdịbe nna m ka ọ n'udo adịghị because ebigo n'obodo a to the extent ọ wụrụ kịta na isu ọbịa niile turn against me only this my village ga-emeri nwa isu ọbịa niile. They know the right of somebody who was born there and living here. So ndị ibe anyị na-eme ọdụsị ibe nzuzo ba na-eme to God who made me and you agakwa he defeat nwume ma ndị dibia ma ndị eze nwaanyị ma ndị aka ji ọfọ onye ọbụla ga-respect riri onwe if not onye ha akrosh ya live and let live wo omenala na ọdịnala ebiri ka mbiri mana ọ na ibiri si na onye ọzọ ejeghị ebi ewepụtara gị n'ife eji atọrọ mmadụ ka eji atọrọ whatever you wish to traditional nwoke they have to come to you. Onye na-ekwu maka m ya kwuo ya open. Ị na-ekwu maka m kwuo ibe edoshio. It's a challenge. Ị na-ekwu maka m kwuo ibe edoshio. Maka kirikiri akpụọ m onye ahụ na vuje ya ebe o ji eje kwuo ibe ahụ o kwuru. Anọghị n'otu anọghị na izu ebe a na-emegide nwoke ma ebe a na-emegide nwaanyị. Ọlụ a na-alụ n'obodo a my girlfriend ya nwe my boyfriend ya nwe my king ya nwe my queen ya nwe my heaven and earth mba ọlụ a na-alụ n'obodo a ejighị nye egwu mpụta n'ụtụtụ kenecha Chukwu kele ụwa anyanwụ na eze enu ndị mbụ na ndị egede ekene m ọlụ m si ya kwata abịakwa m mụ na ya I'll never leave me and I will never leave the ọlụ. Onye ka ndị mmadụ na-akụ asịrị ndị chọrọ ka m bịa ya ọfa nni ndị chọrọ ka m bịa kpọwara visi n'ana ndị chọrọ ka m bịa kpaba ife ana ka banyere m aka eji enye na Emeka ji enye m ana ka nyere Emeka aka eji eme na Emeka nke a mee Emeka nke ọ bụrụ na ọ yọọ biko ka e nwee ike ime ya ibe a nna onye ọwara mere kịta ibe a ga-afụ German police billahi wallahi talahi ọnụ ga-afụkwa fa ibe ọwụrụ onye chọrọ nke ibe azụ a m ga-enye ya. I live my life and I let you to live your life but whereby na echọghị ibi ndụ gị and echọkwara ka m bie my own onye ọwụrụ onye si chọọ ya m ga-enye ya onye ahụ. Yes ọgwụna ka ọha n'ọnụ bịa Queen Vivi achọghị m ịma na ị na-eme exist. Queen Vivi achọghị m ịma na ị bịara here today nweta gị ahụọ ngụ ka onugwu achọghị m ịma na ị na-eme exist. Joseph Irem Ugeze Debbie the boy Ifeanyi si watching from Mozambique ọmaka mere gị obi echina
Uba Christopher Ikenna, they are all a one club, Money Star Club. If you go to the Money Star Club, nezu my money, where I do Money Star Club. You will take Gija Jimaife, a will have to Hakoya and do Dibia. You will take Gija G. Maybe Ben Naga. Ndo no ba here where I just Hakoya do Dibia, and a Money Star Club. Nonsense. When you are Haga Harry, I'm not in any club, and do more when you get Jim Bazuavia. Umo when you got no chilling Bennam in the name of Nana Menka or the name of Nana Menkozo. I am a Omenala. Okolio Mukemitri Mokolio Mukambone Janu Denkano Bennam. Emitri me a lot of Ndokenya Mokolio woman and one my mother. Emitri Nyambone may Buddha collabo. So, Emitri Mundo Kenya, my paposi Mulina Omenala. Ejemi teacher and Bokeke Zog. Bomana Kisova Nesu Jebo Keke Zog. So, Edjimanyo Kenya, not a chava and do Kenya, and they give it to me. Oh, not a second natural mimo menana. Oh, original Omenala can never tell on, and I may with tell on even though Balega Fiava. And I may with tell on even though Bacatara Kuna, Iveji catching woke, Iveji watch of woki, Iveji Manwoke, Wofumoke brand, and I call woke and goji. Well, I jay and Mary Macquaiva, and I'm on a deca life. Wow. Yes. And I'm on a deca life. Wow. And I'm a blue woman life. Umwage Zoku, Umwa give each or gay query, each or gay half. O may be a memo, the equal. O may be a memo, they have. So, and I'm a moment associated with the bunch of people got to criticize ne kuta one madam, and I'm a moment associated with them. Yes. So you want to respect your way, Macandene Kuma can mad in Key Bazua. According to Fisi Keja Bataraga, or the Kifisi Keja Kroga Canozo. Ingolike, I will have banner quotes Kijane what is in me. Many people, a collapse go. So say behind what as if well. So say behind what as if well, we banner quotes. Then dimba, gachara dimba. He born now. When you went net on now. No, we banner quotes each or I can't but a gear. Ije bana kwozu no evuhani vuko umudimba na eso harinni hey ifele me ono shame umudimba onwe bana eme wedding onwe bana kwozu onwe bana agba nkwụ nwanyị enwe ebe akọrọ kpololom fe ju ebe ahụ omekwa onye ziribe uninvited before you know it here adokasi ya kula vukolo mmanya ona na ibi isi ike do ma ụmụ nwanyị ịbụzi ụmụ nwanyị onye bi owele ike abati yiri ichekwa na ọ na-eje mmemme onwe mmemme ba na-eje onwe ni mmemme ba na-eje they are going there to eat. If you see Kedona, it's all my Ivana Waggo. If you want to know Ivana Waggo, all nature, do you want to know? Do you want to experience Ivan Neku? Do you want to know if I neku on a make or on a heme? It's all one on a make or on a heme. Megadum memme. Kagodo from memme beggy. Also, go ya wulo zuochie, kagodo zuochie. Won echore ekwo zuochie. Odika mmadu ja bia ba dimba ga bia bege. Ina so ozu na wa na akwa ezie mmadu ejede elu mmadu 20 na akwa ozu. Nwanne kita na ezu mmadu 500 se. Ondo tube ga agwa ndo ozo na nni de ebe evu. Mana no ga aga ma the other side. Ina abuka na-esi from ebe a na-akwa ozu na rush to another place a na-akwa ozu. Ina afụ ndị mmadụ esi from one mmemme na-eje mmemme
ọ na-eme ka ọ naghị eme ọ dị ka ọ n'ọdụhụ ị na-edizighị izi ndị mmadụ na ị na-eme mmemme ife ma ọ na dị mmemme ị gaghị adata ego mana ọkwa ma crowd ọ ga-abịa they will come sie enough food dọbara ha nri dọba mmanya ezine mmadụ a ga-emere onwe ha afa isi na mmadụ awụrụ m ambasadọ na-enye visa eche ịbịa Germany ijebe ta ambasadọ chọwa dị embassy hatago derenụ comment ibe a na-ekwu ọ na-eme ezie dange ọsọ ọ na-eme anyị na-emezi na a lot of them mmụọ akụọ naba duka a lot of them agbarikpọ na-ego abịa ha na dibia klọb ha nwa ha na-eme ha agbatakwu ha ego so a na-epigharịzi nna ibe a ka a na-eme bịa n'udude nke na a lot of ndụ dibia kwesịrị ịnọ n'okwu agwụ ha na-eme ibe a abịazie n'udude nke be a nọrọ na-eme ka ndị amaghị ibe onye bịachaa n'udude nke enye onye aha nọmba before you know it eje ha chọọ ka akọ na onye aha ka onye abịabazie na nke ha hapụ ijezi n'udude nke eshie nri n'udude nke ebe ka ndị udude nke na ndị dibịa na-azọ nri gwara m dibịa hafụrụ na ọnọdụ ka onye nkụzi eticha kwesịrị ịnọ na skuul na-etiche ndị mmadụ about English and the mathematics and the social studies and the Bible knowledge or CLK onye nkụzi kwesịrị ịnọ na-enye lecture ahapụzie nọrọzie na unu ụka eshie nri enye ya kụchibisi ọmaghị ibe ọ na-akụzi onweghị students ndị dibịa be anyị na-emezikweri ndị dibịa be anyị na-ezuzuzi ezuzu ndị dibịa be anyị na-ezuzu ezuzu tell them message them tell them that traditional nwoke dị said na ndị dibịa be anyị na-ezuzuzi ezuzu and ọ gwara ka ọ ha n'ọnụ when praise the Lord ka azọ chire dolumba ema block go ndị dibịa be anyị na-ezuzuzi ezuzu sọnsọ asịrị ka banakụ ka ntị kwantị na ka nnukwu dibịa ọ na ga-ekwu maka traditional nwoke dị ka mmemme gị ibe a na-eme onye nwụrụ anwụ